Asuwekwe. What me somebody? What me open the building? Engineer Bruno. Amadia bakri boy ya. Arabanko kuchoba. Arabanko. Eno pesa kuki chama ti Makoola ga Akuko. Eno pesa kuki chama ti Makoola ga Akuko. Akuko mereme. O mere kogi state mama. O mere kogi state papa. Ebe mu jere kulo bilongo na dego. Mane arusi, palo bi abameje monu o brother. Anye jema, nuna kogio, chiche se waleba. Tawuta lo buru kano pinde manu mawalaga. Pakuodo buru kuya lunde manu no nimea. Ebe mo, ojuku bucket again. Ajuku bucket again. Anye tima, mbono na lo ireleba. Abu amabia kukanye shabru mundeji nabiana. Awe yege mele mu mama. Kango kumo. Ajogu kelugu brother Makoola. Arabanko. Ebaye jinarose. Arabanko. Ebaye karoda. Arabanko. Ebaye gamungo. Arabanko. Ebaye jinamungo. Arabanko. Tekena pete. Arabanko. Taxi driver. Arabanko. Tampo driver. Arabanko. Okada pepo. Arabanko. Fodu jaroda. Arabanko. Mongwe meji mbere. Arabanko. Fodu jaroso. Arabanko. Eyi meji maroda. Arabanko. Tekena pete. Arabanko. Ayla jigi. Ayla kutukutuku. Dame. Jigi. Asuwekwe. Abalite, olama bele yo. Mami be, tama bela ga benja bebe. Emeli la ijobuo, preni jeje wapo. Ajinem, onya mejara mara yo mama. Onya mejara mabara. Ewe bele loa, na oja duru. Emeli la ijobuo, preni jeje wapo. Riri megogo Chineke gọziela gị ụwa bara mụba gị. Chineke gọziela gị ụwa riri mego gị. Ae Chineke gọziela gị ụwa bara mụba gị, maka na onye chi ya mere ezo mere ya mambo mụrụ ya. Ala Owere si ya chima. Aye, onye chi ya mere ezo mere ya mambo mụrụ ya. Ala Owere si ya chima. Tempụl ọnwụkwa onye anya ejeme ọnụ dozie. Eke api mekele gị dozie. Obi God ofu nwale emekelekwa gị dozie. Tochukwu Benjamin mekele dozie. Mmadụ akọ na Olisa nwoke ọma dozie. Obi God ya reela gị mma dozie. Ahmed Emejimonu dozie. Nonso Darlington emekelekwa dozie. Bright Ndubuisi mekele gị dozie.
Kambasi yarela gị mma dozie erikobi onye keme dozie Masị Tije onye Chimereze dozie Ugo Sunday yarela gị mma dozie Ọsha Edwin Nwachinemere dozie Osita Levi Osuji onye Kanyile dozie Innocent Ukegbu yarela gị mma dozie Ọha na-ekwu Bright Mejemonu dozie Ọnwụkwe Friday yarela gị mma dozie ma ha kwe egbuchula nwoke ọmarị mma dozie Nazere Lorita Mejemonu dozie Okwukwe Friday ekelekwala m gị dozie Makeda Hosa yarela gị mma dozie Obiọma ekpe isi mma ekpe ole dozie Precious Lloyd mekelekwa dozie Odogwu Stephen bịadola nwoke ọma dozie Ịshagemisiela akụkọ meji akọọla gị dozie Nwoke Kevin bịadola nwanne m dozie Nwanọnọze Chibeze yarela gị mma dozie Mmaise Jo mara jo Mmaise jo mara jo nna ọ bụ nwoke ọmarị mma jo jo mara jo Ọkpalaku Emeka nwoke ọma jo jo mara jo Mọmi Stella Igbo Mejemonu jo mara jo Emeka jụrụ Uche nwoke ọma jo jo mara jo yarịla onye ukwu mmarịla onye nta mma ma ndị mkpọrọ aha ma ndị m akpọhụ aha Chiebere Evaristus nwoke ọmarị mma Michael Mezuo achịm yarịla onye ukwu mmarịla onye nta mma Educhinko onye ọma na Malila na Ọbụọlachi kpaka m chanel aganụ na home anyị ma akọọla gị akụkọ Keta Monde ahịa Nkwọ abalị 7 ọnwa 9 afọ 2020 Ashim yarịla onye ukwu mma reela onye nta mma nọwatala izuụka a ga-ama n'anyị ma anyị fụọ anyị afụtaghị anyị bata ma anyị ejikwanụghị bata ọrịa mma Pastor Chimezie nọ nso dalentene ma ha kwe Ashim yarịla onye ọbụla mma ebe na bọọla nọ na para oche gị pụkọla ya mando gị share chana meseji share broadcast biko share broadcast gị share chana ya gaa na gema ntị ma akọọla gị akụkọ Ọkwa sineti Ọkaigwe katakata adana na otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo gbasara ntuliaka elu praịmarị emere na zonu Ọkaigwe iji họpụta onye ga-eji aha otu ndọrọndọrọ ọchịchị APC azọ ọkwa sineti Ọkaigwe ka onye dubu ya ewu sinetọ Benjamin Ụwajumogu ịhafuru oche ya nwụọ kemgbe aha a na-achọga onye ga-anọchi ya rịta sinetọ ndị Ọkaigwe. Ntuliaka elu ahụ emere n'otu APC praịmarị ahụ wepụtara mmanụ abụọ rịta ndị nwere mmeri. Onye kemgbosu sinetọ Ifeanyi Ararume onye ke na-ogbuola sinetọ Ọkaigwe ugboro abụọ ọsha ya hụ nwetara mmeri na praịmarị ahụ enwere. Annamanachi otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo kere ụzọ abụọ gbachite ashịrị ugbulaka. Ararume nwetara mmeri n'okpuru ọchịchị APC ke Daniel Nwafọ ịnọ n'isi ya ka aha Ararume nọkwanụ APC ka Ararume ụkwa APC ke Rochas Okorocha ịnọ n'ime ya. Onye ka ọzọ nwe akwa na mmeri n'akụkụ APC ka ọzọ ya the other faction ụkwanụ Frank Ibezim ebe Frank Ibezim nọkwanụ onye ụkwanụ onye isi ya
Masilenus Nlemigbo ebe ahụ ka Hope Uzodimma ịkampụkwana ebe ya akpọ ka ahụ Camp Hope ọkpa oshiri na steeti Imo katakata a na-adana abịa ebe na-akpọ Showu Ibezi nwetara mmeri abịa ebe na-akpọ Showu Ararume nwetara mmeri kemgbe ahụkwanụ akwụsịla otu ndọrọndọrọ ọchịchị APC ke Masilenus Nlemigbo nọ n'isi ya bịa nye Daniel Nwafọ akwụkwọ shahau ma hụ onye otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo ya enyela ya suspension chenwe makwa onye APC ọwụ na steeti Imo aka ọ mara na mechaa aka ahụ Daniel Nwafọ enyegwurukwa ya wụ Masilenus suspension from party ke kampụ ka ahụ ọ nọ ya enyegwuru Masilenus Nlemigbo suspension gị lee akụkụ ebe na ị ga-ịhụ Imo APC turns suspension ground as Nlemigbo Nwafọ suspend cells from party eji ha aka na-enyegharị onwe nwo suspension ya wụ ọkpa hechere na steeti ọchịchị otu ndọrọndọrọ ọchịchị APC na steeti Imo gbasara oche sineti Ọkigwe a ga-eme ntuliaka elu ya n'abalị 31 nke ọnwa Ọktoba ịbịaga iji họpụta onye ga-anọchi anya sinetọ Benjamin Uwajumogu ịnwụrụ n'ọnwa Nọvemba afọ gara aga. Aka emechara ntuliaka elu praịmarị ahụ emere n'otu ndọrọndọrọ ọchịchị APC mmanụ 9 ndekọ ọzọ soro zọọ ya wụ praịmarị APC na Ọkigwe ejena ahụ jekpọtụrụla Akachiga steeti Imo kelee ya maka uduru ọchịchị ọchịga nwa akwadokwanụ nhọpụta ahọpụtara Frank Ibezim rịda onye nwetara mmeri n'aka na ntuliaka elu ahụ nwo mere mmanụ 9 ejena jeje congratulate Frank Ibezim mana sinetọ Ifeanyi Ararume nakwa sinetọ Atani Nneji Achọnụ one arm general ndị ka ahụ eshiela ọnwụ chiolo chamahụ ga na-eje n'ihu na-achụ ya uhe chahụ nwowu ndị nwetara mmeri onye ọbụla diklega onwe ya victors of the winners of the election so ọkpa heshiri ugbulakana na zonu Ọkigwe enwe onye ama ụzọ ochi bịa jụọ ọnụ m enwe onye ama n'ụzọ ochi na-abịa emechakwa anyị gakwa ala Arịma Bernard Udechukwu Ebolachi nọ n'eze Chibeze Mommy Stella Mani Ebolachi onye machi London ndewonu Mommy Stella Igbo ntu oke ikelega mmanụ Arịma Billy Samuel ndewo Robert Oriakụ isi APC Satanic Party party after party yeah. Arịma Jonathan Mampas London Okwandishi good morning brother, how are you doing today? Happy New Week. Same to you Mazi Sylvester Efani Billy Sami Ishi APC Janjaweed Party Ọgbakwurara ndewo Prince Onyeka ndewo Prince Chima Ojiako Amaka Mimi yagajiekwara gị Tobias Ifeanyi Chukwu Eshe Mazi Owere Pikini good morning bro, God bless you for your wonderful analysis and good work, thank you. Callistus Akuche ndewo Ogoke Perpetua Ebolachi Ricky Bobby Ishi my man, how was your weekend and your family? Hope good. Yes, anyere mma ndewo Genesis Zubi mekelekwa gị Odogwu Stephen ndewo yarela nọma Prince di Akueliba Ishishi Daka elega Mikel Timothy yarela gị Moyoshi Brazil Importer Chinonso John Cliff ndewo Innocent Aloke Florence Nkechi ka anyị gakwanụ n'ihu ya rushishi abe message gba mbọ share ya immediately. Oche sineti Ọkigwe o deberela it has debrede na ntuliaka elu otu ndọrọndọrọ ọchịchị PDP imere maka iji họpụta onye ga-eji aha otu ndọrọndọrọ ọchịchị ahụ azọ ọkwa oche sineti Ọkigwe keyere oye ugbulaka na
Mazi Patrick Ndubeze Pati Ndubeze isozo ya wụ ntuliaka elu praịmarị ahụ emere na Satọde izu ụka gara aga n'Ọkigwe ekwuola shi enweghị na ntuliaka ọbụla emere chaya ha nọhụ eme ntuliaka elu ahụ chiarụ ma PDP hụ mere ntuliaka elu ka ahụ gbasara nwụọ n'ihi na pati Ndubeze pụfuru otu ndọrọndọrọ ọchịchị PDP na ụyọ ikpe gbasara kpeshi họfụta ndị deligeti ịga akpụ na ntuliaka ahụ emere ọsha enwere nrụrụ aka nọ n'ime ya apụfu otu ndọrọndọrọ ọchịchị PDP n'ụlọ ikpe shi enwere court injunction ya ụsha ọ ga-awụ contempt of court shi kesi nọbere na court PDP eje na conduct primary show contempt of court shi election ahụ nwo mere anya ha esoghị zụọ ya so enweghị wina ọwụla imere emerge na PDP onye nwechikwanụ inwe ara mmeri na ntuliaka elu praịmarị ahụ PDP mere maka ọkwa sineti Ọkigwe ịwụ Maazị Emmanuel Okewulọnụ wụ onye ji tiketi praịmarị APC ugbulaka n'agbanyeghị kwachi okwu ahụ ka nọkwa na ụyọ ikpe nna ahụ nna ya ọha ahụ mejikwa agwa nnụ chi onye re ndụ riri m ego onye ri ndụ m ime aka ọnụ n'ihi na ha onye riri họpa ala ma gị nwụ ha na now nwụchi anya aka gị esomokwu gị many people azọma property gị many people azọma nwaanyị gị many people azọma oche gị ngwalenu aka Benjamin Nwajumogu mara na nwụ hembosa azọmara moto ya nwaanyị ya etimakwuo shaha ha enwekwa ha moto apịala di ya rita sineta hụ right hụ chonye abịa ndị mmadụ bịara bịa zọma moto ahụ ha bịara bịa zọma moto ya ụzọ ugbulaka ha na-azọgawa oche ya ifu nwanne ya nwaanyị Chidimma Nwajumogu or something like that bịara bịa zọmakwado oche shi ha ahụ oche nwanne ya nwoke ịhafụrụ nwụ ka ya nwa ha anụ ya ahụ chichanụ nga nwanne ya nwoke echefọrọ onye ọbụla lenu 11 aspirants or 12 na APC a na-azọ oche onye nwụrụ anwụ Benjamin Ụwa ivu ma ndị na-achịala before abịakwa na-azọkwa ya oche PDP nọkwa otu isi azọ ya ndị pati ndekọ ọzọ nọkwa otu isi azọ ya ịhụ nna chi onye nwụrụ ọ dịla ụwa azụ he ndị ụwa na mega ọma so ririmakwa ego lejima onwe gị kpe nọ ndụ na n'ihi na gị nwụ ha ana gị nọrọ nga iche ga ụwa pepegide ego aka nwụ my brother ndị ere ndị eri ego agaghị erikwa gị rọ ị ga-ehụkwa onye na-ebe akwa abịarị alụga ahụ ya kpa ahụ o bonukwara kpa gị aṅụkwa nwa mme ya na-ejekwa ihu so my brother live a good life and eat a good money. O deberekwala itazidebredi aka chika steeti Anambra ewu Chief Willie Obianọ achịhụma akpọmana ya onye nkwụ nsogbu a na-akpọchim ya onye nkwụ ọ dị mma Chief Willie Obianọ apịala ndị eze 130 ya wụ ndị eze 130 na steeti Anambra ụgbọala akpọrọ Ikenga SUV Innocent Motors ya wee Innocent Chukwuma ịrụrụ Willie Obianọ keela ndị eze 130 ịnọ na steeti Anambra kpọchakpọcha ụgbọala SUV Ikenga Innocent Motors ịrụrụ ke na-abịara nnọọ izuụka ole ma ole Prince Atọ Eze ịwa aka ji akụ ịwụkwa odogwu n'okwu mmanụ n'ala Naijiria onye magnet n'asụsụ bekee ịbịara bịa keela ndị eze 12 ndị eze 12 ahụ ọkpọje Abuja jeje ịhụ bubu ebe mojire jee ime mkpesa megide Willie Obianọ abịanye ndị eze 12 ahụ suspension iji kụda ndị eze ahụ obi gbanwochie nwe ihe mega ụjọ arụkwala nwochi onye ya nwekwa ahụ odogwu Prince Atọ Eze jejezuola ndị eze ahụ SUV Toyota Lexus 570 SUV ya zụọla nwe otu ndị eze 12 ahụ ana mena ugbulaka na Obianọ abịa lenu ndị eze kefọrọ afọ
onwere ike ndị eze ka ahụ shi anyị ọmarakwala soro na ndị eze na jema na Abuja arị na anyị ekele n'uke moto ke SUV Lexus onye eze kwana anyị moto onwere ka akpa nwere nna ahụ ya Willie Obianọ anụdachi ndeke ekpanwega chi achọkwara ha ijeje join ya kampụ ndeke azela moto ka azị ka ọkwa nwe moto kemmo ya na jeje mitie Innocent jeje zụọ 130 Ikenga SUV Innocent moto so rụrụ ka ele ya ndị eze Anambra okechakwa na nwe ya chi ihe mere ahụ ji ekegala nwa ụgbọala ahụghị ijiji too nwo maka ọrụ ọma niile nwa ọrụ ga iji webata mmepe development n'ime ime obodo nwere iche iche si ahụchi ya gbaa nwuo omechi nwo jide ke nwoji n'ihi na onye achị jide ka oji aka oji ahọrị mma ahụ ihe mere ahụ ji bịabịachi ya ahụzi ga nwuo ụgbọala SUV Ikenga ka nwa ohu jikwa ya na-akwọ so that ndị eze ka ahụ enyere suspension hụ nwa ụzọ gbafee egbuola nwo pipipi in a Lexus way nwa egbuokwa nna nwo pipipi in an Ikenga way ya da dududu in an Ikenga way so ọkpa oshiri nna ahụ nachalari mmanwụ uru ndị nze asịla Prince Ataeze akpọhụ na ndị eze 12 jemana Abuja ana na ịzụla ndeke moto anahụ na ịzụ Willie anahụ na iche ala ịzụla nwu moto but ana ji ha ego steeti Anambra ana mega show of power show tozu ana atozuluzi who is great onye ka ibe ya onye ri superior than others Ataeze azụọla mmanụ 12 moto Willie Obianọ anaje were ego steeti jeje zụọla ndị eze 130 moto ọwụshi ịzụla nwa moto arịghị mma o but ele reason iji azụgala nwa moto maka onye ka azụọla ndị eze 12 inyere suspension moto gaa na were ego steeti ego a ga iji eme ihe ndị ọzọ jeje zụmana ndị eze moto na anyị nwere problem ala Igbo ịgbaga eziokwu anyị nwere ezigbo problem bụ ihe gbagamanya mmiri chọwụ ndị eze anyị the custodians of our traditions and laws ndị eji emegazi politics lee ihe eji ndị eze anyị emega politics ndị eze ala Igbo politicians a na-eyuzuzi mmụọ anyhow ihe mere omenala anyị ji anwụga enwe m akwa keke ahụ ekwu enwe m aka afụta kwuo eziokwu ọkwa ụka egee na ya ntị dutu erecha na ahụ ugwu mmụọ eje na ahụ jeje para moto ndị eze ahụ o rijetifu moto ahụ chike ma for ifchiala fourth tenor gị second tenor ijekidakwalazi ego anyị mmiri ọkpọrọkọ kefụkwana eze ego anyị moto erijetifu ya mara shawe political movement pụtụ nwa anabata ọ na onwe gbafe nwa egbuola m o were pike nwa egbuola m họnụ pipipi ọgbarara ala were mụme anụ ga-akala m nka Japan, you get man for. One day they be like all of you apa. Ojema, olula mame agaranya le. Olula mame agaranya kabanga. Olula mame agaranya. O deberela itazi deberedi chibo anụ ọzọ auhe anyị na nọ ugbulaka na ọtụtụ ndị ala anyị akụsuola onye ụkọchukwu inwe adoration ministry Enugu ewu Reverend Fada Ejike Camillus Mbaka maka iji ihe mega na ihe ngosi onyonyo Big Brother Naija nwanne ukwu Nigeria ewu BBN o ji BBN ama akpụ n'okwuchukwu okwuga na adoration ground ịnọ na Enugu ya nọrọkwa nga ahụ kwuo okwu amụma chi a ga-achụfu nwa agbọghọbịa akpọga Erika na ihe ngosi BBN ahụ maka Erika ahụ nwere ndụ ọjọọ Erika ahụ kparịrị nwa okorobịa o wedere akpọ Lekon ahụ kparịrị Lekon Fada Mbaka ekwuochi a ga-achụfu Erika Fada Mbaka kelekwa na Lekon maka anụfuhụ na Erika ọnụ Merika ịkparịga ya Lekon Fada Mbaka she Lekon ahụ mejiri ama shida na-ekwugwara hụ ya anyị hụrụ nkwukwu niile Erika kwuru Lekon mana Lekon ahụ ejeghị jeje ekwugwara ma Erika ya ekwekwanụ shi Erika aha ga-anụ isi
nde naira 85 ahụ edomara maka onye ga-enwe mmeri ya wee ri ka ha ga-ewin 85 million naira ahụ ewepụtara maka onye ọbụla ịga emeri ya na emeri ya wụ BBN. Ndị mmadụ na-achịkwanụ chihe ka ha arịkwanụ mmisi ọnụ Fada Mbaka afụda so ahụ fụdachi Fada Mbaka ahụ ji ele BB Naija akwụkwanụ ndị mmadụ eji ahụrịta ihe ndị ụwa emume ndị ụwa ọtụtụ ndị mmadụ kpagbu okushi Big Brother Naija si wetuo ya chakagbuo ya na Naijiria n'ihi na ahụ enweghị ihe mmụta ọwụla ịnọ n'ime ya kama ha eji ahụra na BB Naija ahụhụ ebe ụmụ nwoke na ụmụ nwaanyị ịrịọga aka ara ebe ụmụ nwoke na ụmụ nwaanyị ịkpaga iko ebe nwome ka ha arị kpọrọ ha arị ihe nkụzi ịnọ ya n'ime onye mechaa a na-agbagharị ọtọ chagharị mma suso Fada Mbaka ahụ ji ele BB Naija chi anyị hụju ole so ọtụtụ ndị mmadụ akụsuola Fada Mbaka maka iji ihe mega na BB Naija ekwu Iferi ka na mma niile ọ mara n'iru ya niile na ọmarịcha egwu niile ọ na-ete you say ya the next 10 minutes she becomes cantankerous and pugnacious and in her cantankerosity and pugnacity she will lose that 85 million. A na-ejighị mba abụọ ya Igbo ya ka anyị leghakwala ya ọzọ English grammar ahụ ọ sụrụ grammar ahụ Rimos Iferi ka na mma niile ọ mara n'iru ya niile na ọmarịcha egwu niile ọ na-ete you say ya the next 10 minutes she becomes cantankerous and pugnacious and in her cantankerosity and pugnacity Jesus. She will lose cantankerous and pugnacious million. A na-ejighị mba abụọ ya Igbo ya lekwano grammar cantankerous and bominacity ọgbarara so awa okwu na Mbaka kwuru mere ọtụtụ ndị mmanụ ijiri kusuo ya shi ndị anyị Mbaka why anya si iji elecha BB Naija iji mara sheri ka ahụ machara mma niile ọ mara na-agba egwu shoji ete egwu shosan iji sanye ele BB Naija anyị eji ele so ọtụtụ ndị agbaruo ihu shi olo anwụ ha kpụhụ anya sha BB nna m ahụ ga-emefu udo ekwufu udoro karịkpa ọkwa izuụka gara aga ka akachiga steeti Rivers ewunye Somgbu ike itoro otu DJ ịbịabịa kụọ egwu na ahụ onyonyo BB Naija ndị mmadụ chi Wike si iji elecha BB Naija ka ahụrụ ụdị iche ọwụ gọvanọ arị mma manụkwala olunnu looking at all of them he must kill him go to it looking at all of them he must kill him go to it biko enwe ihe ị chọrọ ikwu maka issue na ya ma ị chọrọ ịkpọ m ihe nkwuru ike gị ịhụ kpọọ m n'akara ekwentị m ka ahụ na-ejikwa kpọọ na m gee n'ihu screen ga-enwe any contribution ị nwere maka this Mbaka na BBN or a bad thing for a prophet of God ịkpa ego ọnụ na ihe gbasara BBN anyị ahụ na o ji ha aha amaga akpụ mana ọrị mma iji ihe gbasara ihe ndị ụwa ama akpụ n'ime ya Chineke n'uduruke na eleghị ichere maka okwu Mbaka kwuru na okwu ndị mmadụ kwugakwanụchi Mbaka ahụ kpara agba ọjọọ chita na iwere ihe BB Naija jee mi okpere na-epirichi ya ọkwanụ ha ọjọọ chiarụ nọọchi ewo Mbaka ji ele BB Naija owe batten that Mbaka ilega BB Naija ị nwere ike kpọọ m n'akara ekwentị ahụ nọ na ihu onyonyo gị nga ahụ ka anyị kpịgakwala ọnụ na ukwu ahụ rịta anyị gakwa na-ewerekwa
akụkọ ndị ọzọ ịnọkwa taa ọkọla bịara mma o ji bịa anyị ewere ya mma ahụ Alright, Fabian Chukwudichi, the car has been bought since for Ndị Igwe, but he brought it because of the issue. Alright, Louis Okechu Ọnụchukwu, alright, anyị nwere oku nga na anyị nwere oku. Ebolachi. Ndewo, Dodo ọma aha gị na-ebu isi akpọga anyị gbafu ya ọsọ oge ahụhụ nwanne mmanụ. Okay, aha m Ifeanyi Oke, eshi m Georgetown, New York akpọga. Ọrịa mma gaa n'ihu nwanne mmadụ dị ego ọnụ n'okwu. Biko ime ọnụ na ihe gbasara ihe Mbaka mere. Ịgwa gị chiokwu ihe ahụ adịghị ha mma. Ọ jighị eji. Onye kpọrọ onwe ya ụkọchukwu ama m ihe kpaliri ya ịga ile ihe a na-eme na BP Nigeria. That particular program is not meant for some people like that. Yeah, Mbaka kwesịrị ime ọnụ ihe ụwa niile lega anya ọ ga-eme iwe ọnụ ihe mere na his own state gbasara ụmụnne gị agbagburu nwege meeting webe ahụ ebekwa ụwa niile lega anya ma nwe ihe ọ ga-ekwu kemgbe izu ụka abụọ na-agaje. Mbaka could not say anything regard to that. When we came for that with me when they gave me 85 million and the rest of them, which is absolutely wrong. Mbaka cost wapalan sebunana. Alright, Ifeanyi imena dalu Ifeanyi ekwuola ya shi ahụrụ wrong shahawu a right thing Shambaka ahụ sọpọtụ ga iji BB Naija na-ekwu okwu ebe ọ lebe ahụ nọ fụọ n'akụkụ ekwentị gị iji egige anyị ma gwa anyị aha gị na-ebi isi akpọga anyị gaa ego ọnụ n'okwu oge ahụhụ nwanne mmanụ ka ahụ akụfụla ka anyị gakwanụ n'ihu Mommy Stella Mane ishi Nigeria has sickness of cars my brother they have no shame. Precious Lord ishi instead of feeding the poor people they are buying cars. Yawo Governor State Anambra ezola ndị eze moto 130. Arema ka anyị were okwu na Ebolachi. Ebola ebe ahụ ị nọ. Apụla m. Ọrịa mma aha gị na-ebi iche akpọga anyị. Isiole Spotless. Ọrịa mma MCC Owerri akpọga anyị gaa n'ihu Spotless. A na-ihe mere ugbu a ndị matara Mbaka dị BB Naija ma ọ dị mma elee ihe i chere elee ihe ikwuga dependent on ihe enwere side ebe na ọ dị mma ọrị mma chọta ọrịhụ mma ọrịhụ mma elee ihe mere ikwochi ọrịhụ mma gwa anyị reason gị elee ihe mere iji chọọ ọrịhụ mma ihe megide ahụ ihe ụwa ka emegide ya enwere emegide ahụ ihe oke eche hala ya ndị ụwa hala ya ndị ụwa lelebe erikpa eke n'ụwa ọrịa mma imena na ịkpụrụ anyị Spotless ndewo ndewo Anna ahụ na Spotless shi aharịhụ mmasị onye ụkọchukwu ahụ lega BB Naija Shahu Hendowa. Orema, Kalistus to Akuchishi. I'm disappointed at Mbaka, but Lomi is an addition now for him. Mazi Sylvester Ifani, good job, bro. Keep it up. Thank you, Mazi Sylvester Ifani. Can you recall Okuna Ebra Ubulakana? Ebolachi, Ahagine Bishop Bogani. Shaku phone give for
biko gị na-akpọ gị isi akụkụ fon ahụ iji egega ya fụọ. Ị bọọla chi, aha gị na-ebe isi akpọga anyị? Ị bọọla da, aha gị na-ebe isi akpọga anyị? Ọrịa mma, gaa n'ihu ịga ọnụ n'okwu. Aha gị? Ọrịa mma, cheta. Ele ihe wundunye ke gị? Ele ihe wundunye ke gị? What's your opinion? Okay, ihe na-ekwu maka ihe a na-ekwu maka ihe mbaka ịmụlụta ka mbaka na-ekwu, ọ na-ekwu chọọchị achọ too much, ọ na-adịkọta ndị mmadụ wetiri ya. Mbaka nwee mgbe ọ na-ekwu ihe ọma, ihe na-ekwu ka ndị mmadụ na-ala akịrị ka ọ na-ala akị. Amaghị ihe na-ekirichi ndị na-agụ ụka ya. Ụta ka mbaka na-ekwu ekwu. Ya wụ ịkwadoro ha ahụ o mere ọ wee kwadoghị ya ọha anyị jụga ka ahụ akụpụla okwugahụkwa maka mmanya ogwakwasa ha arị mma si ahụ ji ekwu chọọ arị mma. Aha gị na-ebe isi akpọga anyị? Bọọla chi. Si akụkụ foonu gị iji egega anyị fụọ maka netwọk jamin. Ị bọọla, aha gị na-ebe isi akpọga anyị? Ị bọọla chi. Ọrịa ma Gladys Louis Eshe, that is this father can watch sex videos. Collins goes Mbaka they watch blue film, if him they watch BB Niger. Obarara Osha Edwin Eshe Muhammad Mbaka Obarara Barolomi Ezenajo Kam Pitugolo Vitalis or here comrade. I won't say anything concerning Mbaka or Emma innocent Aloke. There is nothing wrong if Reverend Father is watching BB Niger. I personally do not like the program, but if Father Mbaka likes it, but if Father Mbaka Ebolachi, but if Father Mbaka likes it, he should have talked about the killings in Emene Enugu. He should have talked about the Fulani headsmen and talked about the impostor in Asoroko. Orema innocent Aloke. Ebolachi. Hello? Ebolachi. Orema aha gị? Simon. Orema Simon gaa n'ihu. Simon gaa n'ihu. Ya. Le uche nke mụ a. O doro m anya na Mbaka afụọla n'ụkọchukwu. Mbaka bụ a politician. So o nwezi right ile even blue film self. Progress of BB Nigeria. So no na-ele BB Nigeria. Mbaka na-ele blue film. So ọ pụgolo ọchukwu ga n'ọzọ ndị politician. Ọ gbarara ya wee kwadoghị okwu ahụ Mbaka kwuru. Akwadoro m n'otu ahụ because of lọpụgolo ọchukwu ọ ga n'ọzọ ndị politician. So one has right even my blue film. And which is not on the level of blue film. Chai, Obarara. Arịma nwanne m nwoke daalụ maka ịkpọ anyị nakwa ịdịnye ọrụ n'okwu. That is Keti Eshe. If you check that Mbaka video, you will see that the speech and the mouth movement is not corresponding. Ya currency Keti Kugashi that is Keti Kugashi arụrụ ya wo video arụ. Ya okwugasha ha hụ Mbaka shi arụrụ ya wo video arụ shi okwu hụ na ya wo olu aha dabagahụ shi arụrụ hụ arụ ọrịa maka ahụ ndunye ke gị na ya wo okwu anyị ji ogbulaka na Stella Mane ishi that father has no shame. Look at him with all the problems in Nigeria. Mbaka think him getting involved in BB Niger is the problem. Shame to him. It's a shame to him. Orema, mommy. Ebolachi.
Ebolachi. Ebola ebe ahụ ị nọ, aha gị na-ebe isi akpọga anyị. Ebola ebe ahụ ị nọ, aha gị na-ebe isi akpọga anyị. Ebola aha gị na-ebe isi akpọga anyị, ga-eti gị ọnụ n'okwu. Ọrịa mmachi ibu a welite olu ma anyị na-anụghị ikwuga. Yeah, so my God, I enter into that one time work with Mbaka. Always being and that. I mean, to me, always being because you know the only the okay, no, the Indiana, mono, Mbaka have for a look and I find one. But I have to one side. Going a bathroom but I happy I cannot write it like that. And the foolish issue of the living they are not here. I'm only 2 years, 2 years. Take our walk. I'm not going to support you. I got to come and make the same there. Yeah, you go job. Na ya nwa feel no response to ya go to the madege ya follow what ya happen to no but ya continue about nda ala aruko so pass on the how we make it like that okay on top of the hour for last one 1 minute omega advertise the night sheet in photo on the motor then they advertise the later on the motor otherwise this thing yeah, I go to the church they make. They matter now for 40 and every 2 more. After when they need to 2 more, they more job to pay and it's more. If they have to go and do what they are, as to go back to it, then they have to rubbish in a social media and a church. Orema one them okay. Orema imena. Back I would be back before. You watch him back and back in the like they are one. You can't back here and the weapon move is director. More not very well. Yeah, the time back here, yeah, and one or somebody also. So when any connection is always in Baka, because somebody maybe well, I got half of that year for now. But we all want to talk to the organization or industry. Over them, all what Jalana is more in power. They want to be BBC allow us here in the street. They don't give you now. Hopefully, them Maza will go on. Because only on a reason, only a reason is very well ahead of the what here. That's why how we do. How we want to read the other for another useless grab on us and I will do that. Orema nwanne m nwoke ime na daalụ na ịkpọrọ anyị ekpele ịchọ uhe ihere nyere ndị Igbo chọọkwu ihere nyerekwago onwe kege she Mbaka aha afụọla na Mbaka emrana na mbụ imela nwanne m nwoke daalụ ka anyị gbafukwana ya ọsọ n'ihi na oge ahụhụ nwanne anyị ọ dị mma anya m awọdụ ikwuga okwu ihe gbasara Chineke mena ikwuga okwu ihe gbasara anya m awọdụ ikwuga okwu ihe gbasara ndị eze ọdịnala ndị azụla moto isi our traditional rulers have lost their value. They have sold their birthright with pot of pottage. Ọgbarara in fact okoromuawu Owere Pikini. I must tell you kpaherikali ọrịa ka anyị zakwala ya okwu biko gị na-akpọ ga-eshi akụkụ ekwentị gị fụọ maka benu Ebola ebe ahụ ị nọ Ebolachi ebe ahụ ị nọ Ebolachi anya gị nọ ị nọ online now gwa anyị okwu Ebola ebe ahụ ị nọ ọrịa mma onye ka ahụ anyị ama ọrịa ọma ahụ si anya anya na nọ biko ya rụ ma ị chọrọ
anyị ga anyị ntị ga-echi ya li n'aka ka ọzọ ịgbasakwara okwu Mbaka na onye ama ama n'ala anyị Iwureno Omokiri akụsuola fada Mbaka shi mgbe egburu ndị IPOB na steeti Enugu izuụka abụọ gara aga chenweghị onye ọbụla ịnụrụ olu Mbaka chenweghị ihe ọbụla o kwuru Chima ndị Hausa hụcha onye isi ndị isi ụlọ ọrụ niile ndị nche niile show the whole security outfit ịnọ n'ala Nigeria shocha ndị Hausa ọ dị 16 show ndị Hausa wụ ndị isi 14 chenwe ihe ọbụla Mbaka ikwuru chekwuola shi ndị Boko Haram ahụ chọrọ ime atak Abuja Mbaka ahụ ekwughị ha ọbụla maka ya chanakwala ekwulu okwu cha Nigeria ahụbiga ego ọjọọ cha Nigeria ahụbiga ego awụghị ego chi oge na-adịghị anya cha Nigeria ga-awụzi ebe eji biri ego Mbaka ha enweghị ihe ọbụla hụ kwuru maka ya ha awụrụ BB Naija ka hụ ga-abịa na-ekwu okwu ya cha ahụ awụọla nwụọ ala Ebolachi aha gị na-ebe isi akpọga anyị Ebola daa olu gị na-ada kenkem aha gị na-ebe isi akpọga anyị Oh, Mommy Stella man. How are you? Mma, Mommy gaa n'ihu. Okay. Mbaka Anya ahụ na ya. Mbaka eriela nshi iberibe. O riela nshi iberibe. Gwacha m kwuru ihe anya m dere m kwuru na bịa nshi ahụ eriela nshi iberibe. Okay. Anyị na na-ezuzuga mụ ihe etu ndị Reverend Fathers. Ahụ zuzuga With the high problem for Nigeria, run a legal DB Niger. So, I imagine a coffee or not, get your low one. Now, the remark about one in a work at Silan and work action. In the Warrior, Chamcha, who no she, Reverend Father. Oh, no she, Reverend Father. Within the Enugu. Ha na-emega illegal DB Naija chamchi ihere emegbuola ndị niile wuru Reverend Father ihere emegbuola nwụga ọnọ that's chamchi ihere emegbuo I wish all the kind of person I'm getting with person good slap Mbaka mega Nigeria achịcha ha tọọ na Gumi Kaduna Akụkụ mebie Kaduna mebie Nigeria all the problem enwere na Nigeria ugbu the same thing who mega Igbo and ihere ga-eme when the time come. Mma, Mommy daalụ na ịkpọrọ anyị ime na Mommy Stella nsogbu anọ Mommy Stella ekelela na anọ na olu gị ndewo Ndewo. Mma anụ nna ya okwu o were iwe gbasara agwa ahụ Mbaka kpara chagharịhụ mma ma otu chagharịhụ mma ma otu Mma ka anyị gakwanụ n'ihu nna ahụ nnakpa o shiri jejere ogbula kana Mma temple Onwukwe Ishi Holland Oshi, my brothers and sisters, Mbaka is a human being. He uses blood, not water. Here in Europe, many men of God smoke cigarettes and visit red light. Elebe red light biko. Mma Spencer Kelebeshe Mbaka why Collins Tochi well done. Innocent Okorie Innocent Eshe Mbaka is political. Anyam Awadi Mbaka Muhammad Mbaka is a carnal man, therefore Satan is controlling him.
Obara Ara. Mommy Stella Igbo Ishi Father Mbaka is a politician and not a man of God. Orema. Kene Owa Eshi ha wole pikene Chelsea pikene. Orema. Vitalis Ohieri Ishi. I won't say anything concerning Mbaka. Okay, Ishi won't say anything concerning Mbaka. Orema. Ka anyị werekwa okuke. Ị bụọla chi ebe ahụ ị nọ, aha gị na ebe isi akpọga anyị. Gaa n'ihu. Ọrịa m Obinna Bernard Udechukwu si India. Gaa n'ihu. na-ekwu gbasara ndị Mbaka na ndị amụma na-ekwusi mmanwụ ile anya n'ihe na-eme na Naịjirịa n'ụbọchị taata ọ dị ka ọ bụ ndị a na-aka kontribut na the problem enwe na obodo anyị Naịjirịa n'ụbọchị taata maka n'ihi na nọmba wan ama m enwetego di vidio Mbaka amụma o kwuru na oge Goodluck and Buhari elekshọn ha mere na 2015 the video na-aka ga-agụkwa viral now. Enwere m ya. problem anyị na-efesi na Naịjirịa anyị nọ n'ime ya today. Ihe anya kili ike na-enwe na Naịjirịa today enweghị contribution enweghị nke na-apụta n'inya kwuo okwu ya enweghị nke na-stand about the country si aga today. Ihe ụbọchị country anyị na-aga upside down today mana enweghị ihe apụta n'inya kwuo okwu ya. Now ha na ezi ya na-enye anyị protect ya bụrụ ihe gbasara DG na-aga ka ihe ya ga-enye ara contribute at the country onweghị ọ ga-contribute enyemaka na-enye anyị abụọ ihe na-aga anyị ịghọta tapụta isi na-apụta udo agaghị ọnụ na-ekwu ekwu ha tinye gbasara politiks fesi ọchukwu ọha ma ọ bụrụ ọchukwu kwuru ha politiks ihe topiks niile onye Naịjirịa bụ ihe na-ebute problem so ọ dịghị kọndem onye rebe fada ma onye ma ha fesi okwu ha na akpọrọ ha ịghọta ọ bụrụ na chime politiks ha tụtakwuo okwu maka krim na-enwu na Naịjirịa today ile anya problem na Naịjirịa today luka eji ya problem na Naịjirịa enweghị na-aga aga but ha ga-apụta nkwuo okwu ya ihe a ga-ekwudo okwu dị n'aja ihe ga-enwere anyị n'ihi politics na abroad the normal trade. Let's just face the reality. Yeah, the abroad the normal trade. So when they put that condemn the team, you have to talk to work like a team in general, look at everywhere. After that, work have no idea about Nigeria. Work we are now going to Nigeria. That work here now. So those things the problem I face na buy no start. Orema Bernard Udechukwu isi India akpa anyị eshi ndị ụkọchukwu anyị ahụ so na otu n'ime nsogbu anyị nwega ụdị isi nsogbu anyị nwega n'ala anyị ewu Naịjirịa n'ihi na eji ha mega ọnụ ebe nwu ekwesịghị emega ọnụ na-ekwukwanụ ihe adọ ọgụ Bernard Udechukwu isi India isi nwe wetu aka na politics. Orema nsogbu ndụ Evelyn Kelechi ishi is Mbaka not a human being? Abeg leave judgment for God alone. We are all human beings, not angels. Orema, leave judgment for God. Okay, a man of God ugbuo mmanụ now. Agashi okay, but a man of God, leave all the judgment for God, my sister, because some ajụjụ ahụ niile she leave judgment alone for God. So if a man of God shoots somebody dead, I got say okay, or a man of God, hafu na anyị hafu no Chineke kpee ya ikpe. Orema Mazi Sylvester Ebolachi. Orema Mazi Sylvester isi Germany, gaa n'ihu. Ihe ntụtụ ihe gbasara Fada Mbaka n'amaghị achọbụ m ikwu okwu ya mana ịma na asa eda ekwesịrị m ikwu okwu. Oke eji na-anọ n'ụyọ ewu amụọ bụ. Ka people say to that man, there's nothing so special about it. He's just a normal human being like I am. Obodo oyibo ebe anyị nọ, Reverend Father na-aṅụ sịga. They are not forbidden for anything. Ịma na nwere ka esi eme ihe n'ala Igbo. They father na nwere education they want the father am esi go come na dia na aṅụ sịga, so why not? And when that will between him and his head. So ihe mere bata Fada Mbaka bụ na ọ na-agafe border. Ọ na-edewe onwe na ya amakacha. No, it's just a normal human being like I went over actually a full of men again. I go say fully now. You do work in a quarter. Young here, Mogaliana. So, yeah, we have a plan on our photo shoot to couple of we have to rule one. We are not really anything out now. When we kill more photo shoot to know more mother than our zone group. I am a home.
But what I'm trying to say, for me, it doesn't matter anything. And when you get the penalty work in when you get the election, come even cause on to union and minister or a position and get we're politician. More in the bushing them and then the last 2 weeks. Yeah, Papa Kuo was a man of God and have his opinion. The past this threat. Don't go left or right, just be straight. But all one can down a question home in and so one have to look the thing in 2 different ways. I can out. I'll probably hear the campaign for my Basan, they be a friend, a bush, about a bush, and carry a different case. Or isn't a medal within the politician while our politician got another different case. Mazi funny. Mazi funny. Ilela bibi Naija. One time for those. Okay, lebe ya. Ima akwano heno ime ya. I'm not just like a big brother. I don't want to have a big brother over there, but I hear one down about it or something like that. On Odemma na mmadụ ga-apụta n'ụlọ Chineke na congregation ya tinye example n'ihi na m show preachiga maka love, peace, unity in the family between the husband and the wife. Then ị ga tinye example ga-eji ihe mega na Big Brother Naija ebe nwoke nwere patience nwee ntachi obi na-anata insult nwaanyị nyega ya iwe erika ịgwaga lekon ga-abịakwa ndị ị na-ajụkwa n'onwe gị ndị congregation mee mgbaga maka ihe mega BB Naija eji ha watch BB Naija. Oh, the first thing ị kwesịrị eji n'ihi na gị ga-ama na mma na akpụ ga-eji example onye ahụ ga-amata ji maa akpụ ịnọ na chọọchị gaa na-eji BB Naija na-ama akpụ. Wait, now I nwetara ya point. Aghọtabụghị the question before. Eche m ihe unu mean ọ just nọdụrụ onwe ekwu ihe gbasara dịsị na ya dị ọ na-apari na ọ bụ na ama nọ with the congregation, that is wrong. Ị ga-ekwu ọ just pụta n'okwu ọ just pụta pull on his own. But all know with the congregation is wrong. Ị ga-ekwu okwu just na say repeating. Ị ga-ekwu okwu something ịma hụ maka ya. Ọ maka ahụ akụfula. Bọlọchi. Biko si akụkụ fonu gị fụọ ma anyị nụkwanụ ihe kaga gị nụkwanụ ihe m kaga. Biko ya rụ m chọrọ ịkpọ anyị oku na ekwentị gaa fụọ na akụkụ fonu gị ka ahụ iji egega m ka ahụ iji egega ga-eshi ebe ahụ fụọ ga-eshi n'akụkụ ya fụọ n'ihi na gị nọrọ nga ahụ na-akpọ m a ga na-enwe clash of sounds ihe a ọrịa ma Bọlachi Bọlachi ọrịa ma Ifeanyị Ọgụgụ eche mbaka wanụ mmanụ ekere eke ọ dịghị mgbe akwụkwọ nsọ si onye etere mmanụ kwụsị ile ihe onyonyo maka na ọ dị njọ. O nweghị mgbe BB Naija ga-eme ka mbaka dapụ na okwukwe Ifeanyị Ọgụgụ ndewo. ọrịa ma Bọlachi aha gị na-ebe isi akpọga anyị. Bọlachi aha gị na-ebe isi akpọga anyị anya gị na nọ ugbulaka ị nọ nga ahụ azala m gị. ọrịa maka ahụ akụfụla onye na-akpọ ya eliga anya nga ahụ ọkpụga olo onye akpọkwala line ike. Bọlachi ọrịa mma nwanne m nwoke aha gị na-ebe isi akpọga anyị. ọrịa mma aha gị na-ebe isi akpọga anyị. ọrịa mma gaa n'ihu. ndị members Mbaka achọ ka ha ghọta na enwere ndị na-ekwu na Mbaka ahụ mmadụ ọwụ blọd na eflo n'ime ọwụ mmụọ. Yes, Mbaka chọrọ ịkpọ nwaanyị akpọrọ nwaanyị, Mbaka chọrọ isi ihe gbasara nwaanyị ya kwuo ihe gbasara nwaanyị nwe ihe gbasara anyị.
but e nwere rolu o played mgbe nwanne anyị nwoke Goodluck Jonathan nọ n'ọchịchị. A chọrọ ka ọ na-eplay that role na APC nọ n'ọchịchị. Ihe ọjọọ ahụ ọ kọndem mgbe Goodluck nọ n'ọchịchị ya kọndem nwee ugbu a. Ihe ọjọọ ọbụla mere ya ka ekwu ya na-ekwu ya ahapụ ya aka. Etu ya hapụ ịdị na-ekwu ya na-ekwu rọbish ihe anyị na-emegaghị efe anyị aga-ahapụ ya aka. Enweghị ntị ya akpọla nwa, enweghị ntị ya esila ihe gbasara nwa, enweghị ntị ya ememe ihe ọbụla ọ chọrọ ime ma ọ prit ma ọ wụ prit ya mewe ihe ọ chọrọ ọgbata m. Mma ogbugbu a na-egbu ndị be anyị ọ na-ekwuga ọ wee ba nka m ga-anọ na-ejide ya and mgbe ọbụla m hụrụ ya ma ejide ya kpọ ya ahụ n'ihu ya ya nwaanyị m jiri kwuo ihe a mgbe Goodluck nọ n'ọchị betu ugbu a na-ekwusi nọ na-egburu ndị Igbo egbu anyị niile enweghị ime ime na Chiboy ya kwuru ya mụọ na anụ isi n'ime program eme ya jiri ya na because anyị amatụla gị na anyị awụ ndị memba ya anọbịa na-ekwu oyet na-amaghị ya wuru egwu anyị amatụla ihe anyị ga na-ajụ ha ajụ na ịwọla ma Chiboy ime na echi ya bekwadochi okwuru okwu BB Naija ka aha ha wụ nsogbu kama na ha ewe iwe anyị ahụ ekwuga ahụ okwu gbahụchi ekwuga n'oge Jonathan hụ ji akatọga ọchịchị Jonathan ihe ndị arị mma Jonathan mere chihụjikpa ahụ hụ ji ekwuga ya mma ahụ na-ekwukwa ya ugbulaka na shaha ga-adọla anya ya ọrịa mma ka anyị were okwu ị bọọla ebe ahụ ị nọ ị bọọla chi ebe ahụ na aha gị na-ebi isi akpọga anyị na ịga ọrụ n'okwu aha mmiri ọlụgbo merie ndị ụwa esi n'obodo tel akpọga ọlụgbo merie ndị ụwa ndewo gaa n'ihu ya gachi mbala ga-ere data nwere pikee ịkwala gị mma ihe simenti ọnụ gbasara nna n'ikwu ha kpọrọ Mbaka gbasara Mohammed Mbaka gaa n'ihu anọga m ikwu gaa n'ihu good ana m mkpu ahụ na-akpọ Mohammed Mbaka akwụkwọ nsọ si out of the abundance of the heart a mouth speaketh. gaa n'ihu anyị nụga gị na-ekwu na anyị na-anụ ihe ị na-ekwu out of abundance of the heart the mouth speaketh. Ihe mere Mbaka occupy at the moment ihe ọ wọchiri last night ọ ha wọchiri ọrịa mma anyị ahụ Mbaka akọga mmebiri mụ na ya ọrụ condition ọnụ at the moment Mbaka wụ either a politician or kwanụ somebody nwee ji enye information ihe ga-eme eme ihe kwuo ya narị ọ na-awụ onye ozi Chineke amụọ Chineke hapụla n'ori akpa o ji hapụ Sọl ejike maka iwu nchọpụta ndụ anyị ahụ emere arị mma ọ fụara ebe ndị mmadụ ụlọ kama a ga-akọ ezigbo akụkọ ya chara ahịrị ya mmikpu ahụ ihe gbasara BB Naija onye eke wọchị BB Naija ga-awọchị blue film emekwara m agwa gị anyị emega BB Naija anga mmanụ wọchị ga blue film oke iji ele ya agba gị isi gị onye ole ego ele BB Naija ga-awọchị blue film okay Mbaka ya karịa mmụọ Chineke ahafụla nwụọ amama ihe nwo ga-agba dia congregation ihe nwa na-agba ndị congregation ọwụ ihe arị uru ọhụrụ ọbara Chineke na-agbaghara nwe ma na nwa ebere onye gburu mma na steeti ya ọrịa mma merie ndị ụwa ime na maka ịdịga ọnụ n'okwu that is Kate Ishi. I'm only happy because you graduated from my school and I have hope that I will also do well because I am in the same field with you. Okay, Kagam. Yeah, we like a topic came tritiga. Na anyị no public opinion. And public opinion is the total aggregate of the people's view over a particular issue of public interest, and this topic is interesting the public, so we have to talk about it. My sister Doris Kate ndewo ya anyway ka anyị na-agakwa n'ihu
Arema, Darlington, Muna Onye, Ishi Pikin, my brother, Imegam, Ihojo. You don't want to play my clip here, B. You don't want to encourage your brother. Send me your WhatsApp number, make I forward you songs, brother. What I go, Arema, le WhatsApp number, man, go about it. Now you've not. I mean, center location, the version of Christianity in Nigeria is a problem we have today in that country. People are saying that he should not watch BB Niger, but that is not where I have problem with Reverend Father Mbaka. My problem with him is that he is opposite of what Biafran people. He is always against Igbo. He brought late Buhari to sit. He knows that the person there in Asorok is not Buhari, but he never said anything about it in Mbaka. Why? Arema innocent aluke. Jonathan Eman Pasishi Mommy, I am with you. Billy Sami Ndewo. Mommy Jai Alexander, I see you. Go boss, make I go Arema. And she Mommy Stella Man, thanks you for that. Ugo Sunday she nice talk, Mommy Stella. Mommy Stella, Gipo no yora na akwaka. Isagi ga-akụ Mbaka akant. Onye Mugochukwu ọ dị n'aka ndị wishi Father Mbaka is a disgrace to Reverend Father. Say he shame, they shame me. Ọ gbara ara. Innocent Ishi, I'm happy that we have new members from BB Niger. Ugo Sunday Ndewo. A good day, Louis Ishi. Red light is a shower house. Okay, amano memrana. Hindi na mamon ga sorry I am Darlington Ishi. Okay. Darlington Ishi. As for this issue, this one passed me. I didn't start from time. You know exactly. Otu ministry ba opi obagoro. Flawless Ishi. The last caller is right. The light bishop Ishi. What I want to say is, talk is free. Everybody can talk again. I asking what I am Audish. Oh, my son, I like the way you respond to those callers. Good job, Orema. Thank you. It is unfortunate that our people are brainwashed by religion. Orema. Darlington, she became more of this type of broadcast is sweet. One right on is moving with Orema. Dominic, one day show nice talk. Watching from Northberg, Germany. Chima Manda Chiboy, good news. Thanks for asking this Mumumani that question. Abokola Manu Mumumani, Biko Abokola Manu Mumumani. Don't insult anybody. We can anyway. Enwere ike kpọọ onye politician aha anya agba nkịtị n'ihi na ọ nọghọ nga mana akpọkwala onye anya nọ nga ọ nwanne anyị biko. Don't insult or affront anybody here for any reason. Rather, you can address the person, but akpọkwala ya mumu. Ebola aha gị na ebe isi akpọga anyị. Ebola ịnụ ga hem kaga. Ọrị mma aha gị na ebe isi akpọga anyị gaa n'ihu. Udo dịrịkwara gị. I'm happy to watch you. And, ya gaziekwala gị daa. Ọrịa mma ọ dị n'aka Chukwu onye ala enyi ọgwa gaa n'ihu. I'm n'ime moto na-esi ọ na-abata abara m Facebook na-ahụ program na-abatara Alhaji Mutahid Baka, so na otonocha mmadụ ịma onye mmadụ ọka ihe a ọ na-efesa ọwụ chọọchị ka ọ na-efe a na-ewere ndị be anyị agwọtọ na-adị ndị be anyị egwu onye ọbụla pụtara na ịma ihe a na-atụ man of God, onye ọbụla pụtara na were mic pụta na stage mere ha magic, ndị kasọ pụta na stage mere ha magic ya wụọ man of God. Man of God is simple. Onye ọbụla nwere ezigbo man of God, onye ọbụla nwere wee ezigbo man of God, ọ na-ara ihu onye ahụ apụta daba make we noise iweche Mbaka wee politician Mbaka wee distractive agent in Igbo land. You understand? Iwu ahụhụ ndị be anyị onye na-apụtabeghị obodo oyibo agaghị aghọta ahụhụ ndị be anyị na-ata. Ibe anyị niile onye anyị hụrụ
na be anyị si awa ọgaranya na-ata ezigbo ahụhụ ọ na-ata ọ nọ yon enwere na-ata ọ nọ ihu the margin of ahụhụ ndị be anyị na-ata ya nwa mụta ga-esi describe you know so ihe a nwere ihuru okuru na about BB Naija nọ ya nọrọ na akwụkwọ ọchụ ụmụ dị a ihe na-enweghị isi ele ihe ọ na-amụta dị a ele ihe ọ pụtara na-ekuziri ndị mmadụ da ihe ọ na-agbawara ndị BB Naija ebe a na-agba ụta asa ahụ na ebe a na-ezigharị aka ihe ndị ahịa a na-agụ Mbaka na-arụ ọtọ ya na-ewu ọwụ ihe a ọwụ fada that means ihe ndị ahụ na-agụ ya ọ na-eri ya because ọ gaghị atụ na ọ naghị eri nwaanyị a na-aga wọchị ọdụ otu ihe ahụ ọnwụ ihe pastọ onye na-ekwu okwu Chukwu onye na-ekwuchi ibe anyị about how to live a decent life ya ahụ ihe ọ pụtara na stage na-abịa akọ enoro ọdụ ya na wọchị ụmụ ihe ndị ahụ ele aka ihe ndị ahụ ihe ọ pụtara na-akụka na ele aka na ọ na-eji ọrịa mma na nchịkọta ikwugachi ọbaghị uru chekwadoghị okwu ahụ o kwuru. Ọrịa mma daalụ nwanne anyị nwoke na ịkpọrọ anyị onye ọma na ọgụ. Ọrịa mma ime na ihe niile ọ na-eme ọwụ na-anụ okwu ka ihe niile ọ na-eme enwe nke mkpatụrụ ihe otu esi weta supreme ice cream nọ na onye na ndị politishan na-ekwutarị ha site ka ihe esi ya mee kampen ha na-eji ya na-arụ ọrụ arụtesi jọb n'ala anyị maka na-arụtesi jọb n'ala anyị ndị mmadụ na-amali ego na-achị esi adoreshọn na adoreshọn nwanne Chineke ga-ewere ọsọ ebido gbaa ya daalụ na ịkpọrọ anyị awish ọ ga-ege ntị na ihe m na-ekwu Chineke ga-ewere ọkụ eluigwe gbaa ya nwanne gbaa ya gbakwa imena shi ịkpọrọ anyị ndewo omenachi ọ kpọrọ anyị ekelekwa nna m ya ọ dịla ọnụ ke ya na ihe gbasara okwu ya romejọsụrụ abịaga ugbulaka na enwere akụkọ anyị kọrọ taa ịgbasara akụkọ onye isi ụyọ okpere Adoration Ministry si ịnọ na Elugo Reverend Fada Ejike Kameluso Mbaka ebe wepụtara ha onyonyo vidiyo ebe ọ nọ na-eji ihe mega na BB Naija amaga akpọ ya Big Brother Naija nwanne ukwu Naija ebe ọ shi nwa agbọghọbịa akpọ Erika chahe akpahụ agba ọjọọ ma ọ kparịrị onye ka ọzọ nwoke ewu lekon chagbarịkpa ahụ agharịhụ mma ya na ọkwa nga ahụ kwuo okwu amụma chi nwaanyị ahụ ewu Erika chahụ ga-afụ na BB Naija chaka ha ga-akpa 85 million ahụ esetiri maka BB Naija ahụ o meghụkwa na awa ole ma ole Mbaka kwuchara Erika ahụ achụfụ ya wụ na omume BB Naija ahụ emega ọkpa oshijejere ọtụtụ ndị mmadụ akatọ ọkwa na okwu ahụ Buhari kwuru shi ya uhe kwuru goshirishi iji ele BB Naija nke ma BB Naija fụtara n'ala Naija nna m na-achọ ọtụtụ ndị mmadụ ji achị ewetuo ya uhe BB Naija emechaa Lai Mohammed achị ewetuo ya emechaa ya agọ chaha enwekwa mma ya shi ewetuo BB Naija n'ihi na ọtụtụ ndị mmadụ shi ọwụhụ ụwa n'ihi na eji ha agba ọtọ mma nde ọwụ mma niile enwere mma nwa eji agba ọtọ a na-eji ebe mmanụ saga ahụ ụwa na-eji ebe nwoke na nwaanyị pịkọgala aka somewhere abịago nwee mmachi ebe ya wu he BB Naija ịnọ anyị anaghị ajụshi ọwụghere mmachi onye amụma hereta Fada Mbaka ị ga na-ekwu okwu ihe gbasara BB Naija iwuhe ndị ụwa bịabịa were ya na-ekwu okwu Chukwu n'ime ụyọ Chineke ji ya na-ama akpụ na ihe gbasara okwu Chukwu ọrị mma n'aka ka ọzọ ndị okpere Buhari ndị okpere Mbaka ndị okpere Fada Mbaka ekwuola shi ọwụhe jọrọ njọ shi ọwụhe jọrọ njọ sha ndị mma na ha ekpebiela shi Buhari ahụlega BB Naija shahụhe jọrọ njọ shanwuhe ekpebiela n'okwu mmụọ
Buhari ahụ lega BBA Naija maka okwu ahụ bụ akpọgazi m Buhari asị ahụ he jọrọ njọ Chambaka ahụ lega BBA Naija maka okwu ahụ BBA na Buhari kwuru maka okwu ahụ Mbaka kwuru gbasara BBA Naija asịkwanụ hụ ahụ kwugo okwu Chukwu na were ihe gbasara ahụ tolerance, forgiveness, mgbaghara, ịhụnanya, love, mkpakọrịta ụka ya dialogue nakwa ndidi ahụ ihe ji ekwuga okwu ihe gbasara forgiveness, love, dialogue, tolerance nakwa patience in the family between a man and a woman ya na ji ọgbaghara ịdafụtara etiti Erika na Lekon BBA Naija jiji madụ chilekwela kpa Erika shi macha mma kama agwa ha arị mma shi ọnụ ha hụ nwere ọnụ ọjọọ n'ihi na okwu ga Lekon na-akpọ ya idiot na-akpọ ya atụrụ chilegbanwu ha ntị chilegbanwu yiri ihe ama ahụ ịmara na Mbaka anaghị ekwuchie he niile ahụ Erika gwara Lekon Lekon aha kpụfu ha bụghị tụ ha eyehụ Erika ọnụ chi ezinụlọ chekwesịghị nọ na-enwe tolerance chekwesịghị nọ na-enwe ndidi chekwesịghị nọ na-enwe dialogue mana ndị mmanụ iwe ndị mmanụ na-awụchi eleghị ije eji BBA Naija amadụ ọwụchi topic iprichi ga-arị mma ọrị mma for the family bana ndị eniyi ji amaga akpa ugbulaka na-awụ ndị anyị lega anya si ihe nwome ga-arị mma si ihe nwome ga-jọrọ njọ ya na uru BBA Naija ka ị ga-iji ama n'anya ya wa fụtara chi ije ele BBA Naija rena ọmọkiri ashi ndị Mbaka si ije ele BBA Naija ị nwere ike ikwu ụka wit ihe mega na BBA Naija ịhụhụ ndị egburu n'Enugu ịhụhụ ndị terorist ashịpadaga na Abuja ị nwere kampụ na Abuja ịhụhụ ụgwọ niile achị Naijiria biko ga-ego chi ego ebiri aha abadala ịhụ ihe ndị ọzọ ekpogo ọkụ na Naijiria onye ọbụla chọrọ ịnụ ihe Chineke ga-ekwu maka ya ya uru BBA Naija ga-ekwu ochi Erika ahụ ga-afụ Erika ha afụta ọkwa echi gara aga ahụ ikwukwara ya chinda ha wụsọ ha anyị kpụga anya chi nwere ike ikwu so ha anyị na-ajụgụbulaka ọwụhụ ọjọọ chi onye amụma Chineke ga-ele BBA Naija ọkwa n'iji BBA Naija jiji madụ anyị agaghị na-eshi nkọsi ndị chọọchị ya shi anyị ha ekwesịghị konkludu shi o ji ele BBA Naija ya rushi o ji lelela BBA Naija elekpe o ji mata onye wee Erika elekpe o ji mata onye wee Lekon elekpe o ji mata shi Erika ahụ mara mma elekpe o ji mata shi Erika na Lekon ahụ koro nkuko na were ya jiji kwuo okwu Chukwu na ụyọ okpere ya ka anyị gerekwala nụ The boy because they don't want to shoot again. If Erika na money no mara na iri anine. No ma chekuni no na you say at the next 10 minutes she becomes cantankerous and pugnacious. And in her cantankerosity and pugnacity she will lose that 85 million. Anaghịghị mba ọnwa abụọ ya Igbo ya akụkọ keta eleghị chere gbasara ya wu ihe mere nga Ebolachi ị nọ nga ahụ Ebola gaa n'ihu where pikin gaa n'ihu aha gị na-ebe isi akpọga anyị emetụ mba ndị keke ndị Mbaise akwara port Mbaise hallelujah ọrịa mma emetụ mba ahụ dike ke ndị Mbaise na akwara afọ otu ke ndị mba Mbaise ndewo gaa n'ihu ihe mere na-ewu Mbaka emevara priesthood oge dịkwere mgbe ndị nzukọ nsọ Katọlik na-apụtakwa n'ekwu ụka oge ole mgbe ndị nzukọ nsọ Katọlik na-apụtakwa n'ụtụrụ gwatụ Mbaka okwu dịka onye ụkọchukwu o tere ude
na ndị dị ahụ na-elekwa n'anya dịka role model n'asụsụ bekee ekwesịghị iji ya ama atụtụ because ndị dị aha na-enweghị ndị na chọọchị na-ele bibi Naịja ha ga-abịa gbalịwa na chingole ya mara ya lejeghị onye ụkọchukwu kwuru ma ọ bụ ihe meghe eme ma ọ bụ ihe meghe and ọ ga-abịa mekwa ihe ndị dị aha abịa jiri na ihe na-adịghị n'ụzọ jọrọ ajọ na-enweghị ụzọ ihe adịghị mma dịka ndị bụrụ n'Enugu steeti n'izu ụka ole ma ole gara aga dịka onye ụkọchukwu ọ kwesịrị ịpụta kwuo ụka ebe ọla prọfeti ga-eti isi ukwe na-asị lekwelekwe ihe adịrọ mma ọ kwara ihe jọgburu onwe na njọ onye terute ibinye gbasara bibi na atụrụ onye oge dị amatụ ọ kwesịrị were ihe ọzọ eme dịka ihe gbasara bibi na adịghị meji amatụ adịghị wachịkwa na ihe ndị na-eso mbaka ha bụ ndị young boys and girls ọ ga-eme ọtụtụ dị menye na ga-akasi mọnwụ sọmisi n'ala nghọta ga-eji lebibi Naịja abịa lee ya nghọta esi agba ọta ahụ n'otu esi achịwa ahụ aka n'ọrụ esighị n'ime ha bịa sị ya masị dị otu ọnọta ebe ihe duba ndị dị agha si n'ụzọ jọrọ ajọ duba ndị dị a n'ụzọ na mmehie n'uche nke m ọ dịghị mma onye ụkọchukwu ịpụta n'ọgbakọ dị otu ha bịa gbasara ibi Naịja ọhịa jọgburu na njọ nsọ katọlik ewule mana pụta bịa kwatụ mbakọ ọ mefụọla katọlik ọrịa mma akwara afọ otu imeela shi kpọrọ anyị imeela ọrịa mma ndewo akwara afọ otu emeela a na-anụ n'ahịa o kwuru ọchị ahụ nwekwa na akpọ ọrịa chi onye ụkọchukwu ahụ ga na-ekwu ihe gbasara bibi Naịja n'ụlọ okpere hụ chi o nwere ike ọtụtụ ndị mmadụ n'ụlọ okpere ahụ eji lelela bibi Naịja n'ihi na anọ na-ahụcha ahụ jọrọ njọ mana kpọọ onye ụkọchukwu mmụọ ịbịara abịakwuma ihe gbasara bibi Naịja chi ahụ ga-abịa kpata mma achọ ijeje lema ya jeje mara ihe mega na bibi Naịja ahụ ma ahụ a na-ewulite ha arị mma chi aya ha kwadoghị agwa ahụ mbaka mkpara saya ha kwadoghị hụ ma otu saya hụ akwadoghị hụ ma otu ọrịa mma Ebolachi Ebola ebe ahụ nọ ọwa anyị na gị nọ na program a ọrịa ma Ifeanyị gaa n'ihu Fada Mbaka okwuola nri ahụ ọ ga-ekwuzi maka o kwesịrị ikwu maka ọga egwu so ọ ga-aka mma elebara ya anya ele ma onye mbụ onye ka ekwuchara ọzọ ọga ahụ priesthood na-ediri ilebara ya anya ahụ ọ bịara na-ekwu na ụyọ nsọ ya ndị amaghị gbasara bibi Naịja na ga-eje chọma ha ma akwala ihe obibi ha amaghị ihe nọ n'ime ọwụghị ọ kwesịrị ikwu ọ kwesịghị ịbịa n'ụlọ ụka bịa na-ekwugharịkwa ahụ o mejighị ọ gbara agwa ọjọọ ọrịa ahụ lee ndị egbuga okwughị ọ ga-ekwu ya ụrụ ebe ahụ ka ọ ga-abịa kwuo ọnya timekwu ọrịa mma Ifeanyị isi nnaze Owerri North akpọga anyị daalụ na ịkpọrọ anyị isi mba ka ahụ ekwechighị ijejekwuma ihe gbasara bibi Naịja ndewo ndewo ọrịa mma ịga n'ihu o rejiela itazirejidi ọsọ gbara na okporo ụzọ shi Ihiala Jema Ọnịcha echi gara aga na steeti Anambra ebe ọtụtụ ndị mmadụ ndị a na-agụtafuhu ọnụ ịnwụrụ na ihe mberede okporo ụzọ imere n'ụzọ ahụ ebe ụgbọala ịgbaji nnọọ akụkọ krọshi otu ụgbọala gbaji ọnwụ na-agba ọsọ ụgbọala bọọsụ akọmna na-agbaji afọ ụgbọala ya afọ moto ya ụta ya moto ya agbawa akọmna na-agbawa ụgbọala ahụ efelie sụgharịa ugboro bara ọkụ
akọmara na bara ọkụ ndị niile nọ ime ụgbọala ahụ ere jaja kewu akọdamafugode nwa ọzọ enwemakwa onye nke n'ime nwụ akọdafu n'ime ụgbọala ahụ ọzọ nwụ erecha ewu ihe mberede okporo ụzọ ime n'ụzọ isi Ihiala Jema Ọnịcha ebe ndị nọ ime ụgbọala bọọsụ ịsọmasọtụrụ erere jaja asọmasọtụrụ bọọsụ ahụ apara ọkụ nwa ereja ọgbarara ụtọ mmiri sọmọrị ụtọ mmiri kwalitebele injinia Bruno abadị akọkịrịkọ yiri agba ego ìjọba ọrụ ejeela na steeti Enugu itazirejidi ndị uwe ojii na steeti Anambra ka ebe ọwụbere jiri ndị uwe ojii na steeti Anambra anwụchiela ndị oshi abụọ iwu ndị eji wanchansị ezu ndị mmanụ oshi ndị ahụ anwụchikwa nna Uchukwu Emeka Ikechukwu iri afọ 22 22 years nakwa Tochukwu Okeke iri afọ 30 akwụkwanụ Tochukwu Okeke ụkwanụ onye Nkwele Idemili North ịnọ na Anambra anaftakwana nwo egbe abụọ mgbumgbu ego iruru narị naira 296 296,000 naira ka a nafụtara nwo ekwentị nafụtakwa nwo keke na pepe anafụtakwa nwo keke na pepe nwa eji eme one chance nwa ahụ asị ejighị eji keke na pepe ahụ anatụ ndị mmanụ ego ma nwo na-agba n'ụzọ Mkpọ n'ụzọ Tazan n'ụzọ Ụmụnya nakwa ụzọ Odumodu tọgeti nakwa ebe ndị ọzọ ọwa ebe nwa ejeji ya anafu ndị mmanụ ego na steeti ahụ. Ịbọọla ebe ahụ ị nọ? Hello, good afternoon. Ọ dị mma iso anyị n'ihe omume a ihe omume a ka ị na-akpọrọ maka ya? Hello. N'ihe omume a ka ị na-akpọ maka ya? Ọ dị mma ọwụ anyị agịkwụ ka anyị gakwanụ n'ihu ọrịa mma ka anyị were ozi ndị ejibatara chita na igwe okwu Facebook. Mark Paul Catherine Nwokoro the Spirit of God have left Father Mbaka just like it left Saul in the Bible. Chukwu Hechimondi Mbaka is working with the APC. Oge favor Ishi, my brother, I just come. Oge favor, you are welcome. Ishi, God help us. Educhinko Ishi, you are late morning. My mom is telling man Ishi. He never has one, my other man. Skimming smart in the world. Obinna Eze Udu. I stopped my kids from watching BB Niger because of high content of pornography involved. I didn't know our Holy Father is enjoying the show. I must have to apologize to my children. I got apology. Akpọfeela me. Ọrịa ka anyị gakwanụ n'ihu. Oge Samo na Chimo Samo Mbagwe former governor of Imo State Samo Mbagwe Oge Samo na Chimo ịbatala n'Owerri Imo State webe Jagamba. Ndị ntorobịa ọlụ zuru mee na aka chiburu steeti Imo iwu sinetọ Rochas Okorocha ga-awụcha n'ụlọ ikpe elu ịnọ na steeti Imo taa. Federal Imo State High Court agaghị awụcha ebe ahụ taa gbasara akwụkwọ ahụ ndị ntorobịa ọlụ zuru mee ịgbara gbagide aka chiga steeti Imo gbasara nnatu ọ natụrụ nwu ala nwu iwe ebe achị arụrụ Rochas erụrụ Eastern Palm University ke ndị ọlụchi ọwala nwo ka o ji rụọ ya mana ọchị eji aha gọọmenti natuo ndị ọlụ ala ahụ were arụọ Eastern Palm University ma ọ nafuru n'oche ọchịchị ya shi mahadum Eastern Palm ahụ ya rụrụ ahụhụke ya ahụhụke steeti Imo chahụ ego ya ka ya hụ ji rụọ ya mahadum ahụ sokwanụ n'otu n'ime ihe ndị
achọ elega anya ịnafụta ya ịnọ n'okwu ya nọ n'aka ndị EFCC ugbu ndị ọlụzuru mee pụfụrụ ya n'ụlọ ikpe shi anwa ahụ chọrọ iwerehu ụlọ akwụkwọ ahụ n'ihi na ọ wala mgbo ka eji rụọ ya ụlọ akwụkwọ. Ịbọlachi aha gị na-ebe isi akpọga anyị? Ịbọlachi? Yeah, I'm from Senate. Yeah, my brother Bolamchi. Ọ dị mma Maazị Tony. Good morning. Maazị Tony gaa n'ihu. I'm from Senegal. Ọ dị mma Tony gaa n'ihu. Tony onye Owerri si Senegal, ndewo gaa n'ihu. Yeah. I'm kwele ekwu maka our father, Reverend Father Mbaka. Ewo. Na omume o mere adịghị mma. Omume o mere adịghị mma, my brother. Ihe o ji kuzi n'ụlọ chọọchị, Baịbụl anyị dọkara ele ka o jizi ihe Naija ihe a na-ekwu n'ụlọ chọọchị. Bibi Naija. Ihe na-emeghe n'ala Nigeria, ọ hụghị ahịa ya ji enyewa akụ ma ọkwa ihe na Baịbụl. Lee ihe na-emeghe ndị ụmụnne nne ndị a na-egbu ụlọ di a ma ndị ka ebuga na Anambra dị ma ndị ka ebuga na ma ihe na-emeghe na gọọmenti hat enwe ka o ji ebugo okwu onwe ka ọ na-adị agenti ọ dịghị mma brother. Ọrịa mma Tony Senegal ịkatọla agwa ahụ Mbaka ịkpara chi ọrịhụ mma. Olori Owo ndewo, Chidebere Evaristus, Udochukwu Obinna ndewo, Sonny Uche, Jarulu Stanley ndewo, P. John Santa Cruz ndewo, Izuchukwu Ọka, Tobesti Eze Nwata Osuala, Izuchukwu Ọka Ishi, please Owerri Pikin, ask Mbaka who he is voting in that BB Naija. Aremanyegbu Eugene ndewo, Obioma Chionye ọnụ ndewo, Anderson Stainless, Chinedu Ejiofọ, Prinking ndewo, Izuchukwu Ọka ashimbiarela onye niile mma. Paul Ozemena Segbu, it is very very sad news, may their soul rest in peace. Daniel Sishi, no pick call again. Oremma Pinky Darling ndewo, ebiaduola eleke megane ka anyị na-agakwanụ n'ihu na omume anyị Makoola gị akụkọ. Nwanna chicha high institution n'Ọnịcha Chiamamenaga. Nwanna chicha high institution n'Owerri. Keke na pepe, ehele graduates. Keke na pepe, ehele graduates. Keke na pepe. Arụ. O deberela itazidebrede. Ọchịchị etiti ala anyị ekwuola shi anwa ahụ mefuru ijeri naira 4,405 ya wụ 30.5 billion naira iji kwụsịtụ mfesa ọrịa coronavirus iji kọtelụọ coronavirus shida n'ọnwa Eprel ruo na ọnwa Julaị ya wụ n'ime ọnwa 4 shahenwo mefuru ahụ ijeri naira 4,405 30.5 billion naira maka coronavirus n'ime ọnwa 4. Onye kwufutakwa n'aka na-awụ onye akaụntant jeneral ala anyị iwu Idris Ahmed shi enyere ndị chụga coronavirus ọchenyenwo ijeri naira 46,400 ya 36.3 billion naira ọwụhe enyere ndị chụga coronavirus. Ego na-enyekwa na ego ọha na eze nakwanụ ego ndị mmanụ ịrụkọtara, ego ndị mmanụ ịdashiri ala Nigeria ọ ya wụ 36.3 billion naira. Chihe ego ahụ ị na-afọkwa na ugbulaka na aka nwomefuchara 30.5 billion. Chi ego ahụ hụ na fọrọ ahụ na wụ ijeri naira 5.9. Chihe ego ahụ na fọrọ 5.9 billion naira out of 36.3 billion naira enyere nwe emefugide ya afọ 5.9 billion naira. Ekwukwa na ahụ ke ikwuru otu serapụ gwara nwochi bikonu bịa gbakwala na anyị kpanushi mefu ego niile donations ndị niile ndị mmanụ inyega n'ihi na Access Bank nyere ego
Access Bank nyere ebe billions of naira. Dangote enye ele onye ọzọ inyere ego. Enwekwara onye Innocent mekwa onyere nwe ego. Epis ụka ya kwụkpọ ya ga ndị mmadụ na-apata kọntena. Mụa na onwe kem enyekwara m enwe 2 billion. Enwekwara ndị ọzọ inyechara ego. So serapụ shibịa meena na anyị akaụntụ kọwala na anyị ihe nnu jiri ego niile ndị na-enyere ọkacha ka Owerri pikin inyere bịa kọwala na anyị ihe nnu jiri ya wu ego mee ọwuke nwobazi bịa kọwa ugbula kacha nwụ spendịrị 30.5 billion 30.5 billion naira n'ime ego niile ndị ahụ anyị donetiri nye mmụọ. Now onye isi serapụ ịwụkwanụ Kolawole Oludure. Kolawole chọfụtakwana Presidential Task Force on COVID-19 ya otu ọdawa ike COVID-19 ke Boss Mustapha Secretary General wishi ya shama ahụ mefuru ijeri naira 22 22 billion naira shahu henwo imefuru 22 billion naira shahu henwo mefuru naanị Presidential Task Force. Then steeti niile steeti 36 anyị nwere 36 states henwo mefuru 7 billion from ego ahụ adashiri anyị adashi anashi Presidential Task Force nọ na 22 billion naira menene ngwa bịa kọwala na anyị ihe nnu ji 22 billion naira mee ọkwana na anyị ndị nunye ya na kpanu jikwanụ kela nwo ya. So ọkpa oshiri uwulaka na anyị lega anya chi Presidential Task Force ke Boss Mustapha Secretary General of the Federation ịnọ n'isi ya ka abịa kọọla anyị kpa nwochi mefuo ya wu ego ahụ. O deberekwala it has debrede ndị ọrụ kọstọm ala anyị eweliela olu tie mkpu olololo ekwuola ahụ si enwe na ọgbakọ kampụ ndị Boko Haram na Abuja. Asị hụ ihe nchọpụta nwa mere goshiri si Boko Haram nwere ebe mmojeje takụọ na Abuja chime ọhịa niile ịnọ na Abuja adakụcha anaghị ebe ahụ achọrọ hụ ịwakpu Abuja chachụrụ ime Abuja attack shanọchahụ ime ọhịa robochi gbagbalada Kucham Kuje nakwa Unaisha nakwa kansụl Toto ịnọ na steeti Nasarawa chi ndị Boko Haram akampụ chana kụpasacha ime ọhịa eweliela ahụ mana ndị amị ala anyị ekwuola chi aha enweghị herikpa ahụ nọ shama ahụ nọcha in control cha ha enweghị ihe mega chi ụjọ ha kpụkwala onye ọbụla. Ọrọ lori owo ndewo ọrịa Makiti Perry ekelekwara m gị ọrọ lori owo ndewo. Arema Louis Ọnụchukwu anọkwami ya. Cindy Charles Ngozi Owerri pikin my brother I'm just coming now. You're welcome. Ekene Owerri pikin Owerri Chelsea pikin have you opened the airport? Emepeela m ya. Arema Robert Oriak Ishi criminals everywhere. Oge Favor ndewo nna Kenneth Owerri pikin you said that you give zoo 2 million. Enye mo 2 billion. Arema Bolachi ebe ahụ nọ. Hello? Ebolachi aha gị na-ebe isi akpọga anyị. Okay. Aha m ndị ekene. Ndị nwe maternity ụmụkọta. Ndị ekene. Ndewo sa. Ya, ị ma na onye kpọga m. Ama anna m gị ndị ekene nụnụ gaa n'ihu sa. Ị nọ na Abuja ọkwa ya ọ Lagos. Gaa n'ihu sa. Ele program imega he. Ele program ndị ga-abụ nọ he. Ọ makọọla gị akụkọ. Ọ makọọla gị akụkọ ka anyị nọ now. Okay. Asịra m nọmba this lady ka eji eme ihe mkpọrọ nke Owerri kemgbe Owerri eji eme ihe mkpọrọ. Asịra m nọmba ya. Ọrịa mma mgbutuo menye gị ya mgbutuo na program o menye gị ya. Okay. Ọrịa mma. Amanụ m gị ndị ekele nwanne Andosi ndewo. Yeah. Ọrịa mma ndewo. Maybe I will call you back in the night. I hear number gị.
Okay, I'll call you back in the night. So I'll use the other of my line. Or here my WhatsApp line. Nsogbuano. Just send me a WhatsApp. Nsogbuano, ndewo. Aremma ọkpa oshi are na ịhụ nnakpa heshiri but a nara hụlabi nwa ego m for accountability sake. Luis Onuchukwu Ishitu is God will judge Father Mbaka if what he did is good. Darlington Adomuna Onye Ishowere Pikini, I have take your WhatsApp for music stuff. Oremma ka anyị zakwala oku. Ebolachi Ebolachi, aha gị na-ebe iche akpọga anyị? Ore Pikin birikwa daa. Ebola, aha gị na-ebe iche akpọga anyị? Ahụ anwụ Deliviation London na-akpọ gị n'ụtụtụ. Oremma Delivi, onye ọma na London, gaa n'ihu. Ele otu anyị dịkwa mmadụ a ọ na-awa agụụ. Ihe mere na-ewu agaghị ahụchala m ihe dum ekwu gbasa Reverend Mbaka left and right. Ma ha ọbụla mere ihe people na-amataghị na ụwa agala digital. Otu ahịa nọ nga ahụ ugbu ife ilu na enwere ihe ị ga-emezu ya ezu enwere ike ma ị na-echile nga afọ na ị ga-anọ agbaghị ọkụ na azụ gwa gị pụlekwa ihe mere. So ihe niile dum ahụ okwu ọ dị very very unfortunate. Enwere onye jụrụ ajụjụ sị as a man of God olekwana ihe agara okwu Chineke ekwe gị na-aga ekwu onye ga-eluzu 80-something million maka ha ọbara mba ndị ga-enwe ihe anyị nọ n'elu and ịma na most of the prophets o nyere na before oge o nyere nke otu ụzọ dị mma agaghị nga na gwa anyị otu Buhari jiri ọrụ member of adoration ministry gwa anyị duma nye mere na ụwa adịghị nwatakịrị bụ ka m hafụ igbo oge gị agwụta anyị emetụla anyị ma anyị ga blọg anyị ahụ na ndị gara na yo so ndị a ha takwara chukwu biko enwere problem na ọgara egburu mmadụ n'Enugu adịghị onye n'ime ha fụda kwugodi ya si egburu ụmụnne anyị godi ya ekwu ya adịghị onye na-akọ ihe asachiri ya ihe ekwuola owe abịala ahịa efehụla anyị akishi again emepela airport scaffold ju everywhere anyị ekwele ka olule ma anyị ga-ebido gwadowa ndị scaffold ju everywhere anyị gara hafụkwele ndị ihe abụbụ na ụmụnne ya mere ebe ọ wụzi ka a bịa elekwe na ndị na-egala anata security vote anata ihe niile ahụ ama ihe eji emeghe. I've been trying to get in touch with the chief of staff Hope Uzodimma, but I've tried to get my avoid. Security vote another security vote and they wish no security and they wishing them mad. We can't continue in that way. Okay. Thank you very much. So all stage I gave you when and the kind of hagalano. Again, I got to and then outside. Maybe say no. I got the one who people have on there all the confused. It's a confused man of God as I seeing him because you know who is in a man ever now. Ilekwe church adawala ahụ ihe mere ha oche na ga agachara ọnụ church tagaza ahụ na keme emechara corona ya fụta adịghị onye hụrụ corona bịa anyị amarakwa ihe ha ga-eme ma ndị agha rie professor before March next year gị ọ ga-arụ skyscraper adịghị onye corona kechiche onye keche ndị pastọ ọnụ tinyete ndị mmadụ ha mụtabịla ihe n'ime biko alike m ihe na-eme amara m dat otu ime gị ga na enwekwara ndị ga-efụta dị ha ka ọghọ ọnụ mgbe onye ọbụla kwuo his own interest ihe gbasara Father Mbaka ka anyị hapụ na-eji ya na-edisat onwe anyị enwere ihe dị mkpa a ga na-ekwu okwu ihe gbasara ndị gọvanọ ndị ebe Hope bara na-agwa anyị sike na 10 years enwebeghị ha arụrụ but Maruchi ga-ahafụ na 8 years Maruchi ọwụ ihe dị ha nọrọ 7 years onye agaghị esi ọwụ onye na-arụ ha ọrụ onye ọbụla amakwa nke wee kwuo ya biko ama m na ọ dịghị arụ n'izu otu ụnụ nọkwa na social media na-epresent this program ị gaghị ekwulecha obi onye ọbụla ụnụ ga na-agbalị amarakwa ka mmadụ na-eyuzo diplomacy tikwu ya ọnụ otu ọ dị oge ruo echi na ha sịrị gị na okwure hope otu enyela ababa nna ha ha mekwere gị adị na-ajụsị ọwụ ihe a ebe ahụ ọwụ problem anyị dị ihe brother biko jisike na manage this platform I really appreciate I'm always following your program Mbaka Father Mbaka that's how I got something a lot of things ọ dọlara anyị achị many times ejighị m ejike ekwu ihe gbasara ndị akwa ewepụla kama na onye ọbụla wee shiala
na-abịa sị ee onye ọ ga enwere nke m ga-edi small na asị ha dadi frit ha ọkpazi onye debe oyi gbapụta na-aba ya ọ ga-adọbi ha abụọ ya ọ ga-egbu ha ya olee ihe meghezi na kingdom na ọzi mmadụ kwuo obi ya asị politikwu ole si mepụrụ ka ha asị biko awụmnwa afọ Imo steeti ọmụmagharịa ma obo so ọkwanụ nwanne de Samuel Mbakwe unu gaa na history Imo steeti unu hụ ihe de Samuel Mbakwe mere oge ha nọ na Imo steeti comprise how many states na-abịa ahụkwana ihe ndị aji anya azụghị ahịa garị na a ga-elebakwa ya anya ahụ a ga-ajụda ajụjụ ọwụ isi eru ka mma agụm adịghị nkọ biko jichike continue following your program ha wee little one nwere contribute ọrịa mma delivi ime na delivi maka ịrụnye ọnụ n'okwu anyị si Chineke gọzie gị ụmụnne nna ahụ nna ya call a spade a spade. Call a spade a spade. Herenjo renjo. Mande kemi nonga. Yoro bibi Naija. Kamza kwaloku. Hello. Ebolachi. Aha gị na-ebi isi akpọga anyị. Ọrịa mma. Aha gị. Okay. So, only last call after me now. The guy, that our brother. That Delivi. He's making a good point. What he says, he's making a very good point. But the reality there is that our place need is the conscious sanitizing. You understand? Sanitization. Without that, the poor will keep suffering. You understand? So the thing is that coupled with a Mbaka whatever. Stage management. You know, like wrestling. It might be people about wrestling. Americans, like a joke, like a play. Before about that thing. On the ground. I'm back in the media. Stage management before he come out and say to the public. And when underground sick, you understand? Underground, well placed prophecy. Every Jaganari iche. And what that it's not God. He's nobody. He's just like a normal human being who choose to, oppress through the cover of Christianity. You understand? So, so the thing here is that those people, like now, let me give an instance. And I'm not Israel. Israel doesn't give a damn. How can they give? Only another Israel mother ufaka. You understand? Israel mother ufaka. How don't get 10 times? How you rack with 10 times? How you rack 10 with king and Aya? This one how did this dog pieces. This is the way of their life from their ancestral. From their ancestors. This is how they are trained. They don't pray any other God. This is not Almighty God. Let me just give you an instance. Or because of maybe I like the religion or nothing. I have found the truth in that religion. You understand? Their religion, they pray through Almighty God. If they want to pray, they come and summon their prayer through Almighty God. Any diversification, like they pray through Mary, they pray through Jesus Christ. All those things are mortal. You have mad na mo bro taishi have garbage in the child in the Bible. No taishi my case much down. Come and down they have divinely favored. You understand? To preach the word of God. You understand? Every human being are not equal. You understand? Only can believe that all human beings are equal. It's a lie. You understand? Only people divine favor. Every has a teaching favor. You understand? You know what I mean? So the thing our people need to open their eye about this religious garbage in Dutch. Besides, before Dutch, I am an God. We know God. We know Almighty God. Our ancestors, before they made their sacrifice, they first call upon Chukwu Agama. You understand? They call upon Almighty God. You understand?
They say even in the good use respect all that. So how we show now. Your point now. You understand? Our people need to wake up the ways of their thinking. That people need to wake up. Wake up. Just imagine. I can't remember prophecy that very a God answered prayer. You understand? Or a deliverer to Nigeria. You understand? Now I didn't name it. Headmen are now the head point of headmen. Headmen are killing people like left and right, killing from the day of elected Buhari in office. How can a woman go to them and I give you? You understand? He can't come out openly and be proud. We push him, but openly see that now this thing these headmen are doing is not right. Every campaign on Buhari, you use your campaign on Buhari, you understand, under his fake prophecies and other things. You know that contain more the evil that is happening in thy land. Now she Buhari and as you call her. Buhari will a prayer answer that God have answered Nigeria through Buhari. Always a blessing. You understand? Buhari cannot come out in open place to speak to so-called Nigerians. He can't come out like his whole day stage. Live press. You understand? Some directive about the security failure. You understand? On with the headmen. You understand? He can't come out and say it openly so that the people on actually that yes, that he still exists. He's under allegation that my brother. Buhari is there. But ikuku akụfụla ka ahụ ọrịa mma nwa South ishi Israel kpọ anyị ikwudachana ya gbamchikwa ekwugakwa mbosu ekwugawoshe call a spade kpọ ha ọjọọ n'agbanyeghị onye na-anọ na nga ahụ n'agbanyeghị na onye na-anọ na nga ahụ ọwụ ha ọjọọ shi man of God ga-anọ ya abịa na chọọchị were ihe gbasara BB Naija na-eji ama akpụ. My brother, it is not good. Mụnwa I like home ya. That BB Naija program elela m ya from the first time of dara I didn't see any good thing n'ime ya because all we morality or propagating in the society, and this is not what we need to get things right this time. I'm telling you the truth. See the land BB Naija apart from those poor people, you get win here. At least all get change on their own life. All go China. And not more than what baby you gonna like the BB Naija. I'll go to onye. Ebuka ejafu na-ekwu with the mic. Aye eja moderate onye a ga-ewetu na onye gbahesha agaga ya with the moderator. I know once coach after every Sunday. Coach after Oguchana, the only person like him, his way of presentation, his dress sense, everything about him, his English presentation here 1 million. Oguchana onye munu baduru na that program. Apart from me, they were any other thing very interesting. All other things about that BB Naija is just no ewu onye lega iji gburu m oge iji pasịrị ma time enwe ihe ọzọ m hụrụ no amụta ịnọ n'ime ya my brother. So I was surprised that a man of God ji BB Naija enyega example n'ime chọọchị ya enyega example o mere nga pastor jeje akọgala anyị sa ya hụ jere dibịa ji egbe ọgwụ ka ehe eme ga-abịa ji anyị ma testimony sermon na chọọchị echi gị hụ jere dibịa ji egbe ọgwụ agachi so pastor anyị ije eje dibịa it's just like pastor ije rụọ ya ashawo maybe some guy jụọ ya ashawo hụ ebe ndị ashawo lụgo ọgụ ga-abịa kojie meseji shi nna ekwesịghị nọ na-alụ ọgụ like eshi m jere onye ashawo ma ahụ ndị ashawo a ga-echi ije aka na ake ndị ashawo so ọrị nọ njọ nụnụ
She a man of God anyị lega onye anyị hoduru in high imashi onye ahụ spiritual director many people when ndị lega ya ọtụtụ ndị lega ya anya spiritually they want to be like him, they want to own a crowd like him, they want to control the power he controls in Nigeria, the way he controls men in Nigeria, and most of those people lega ya anya like that dislikes BB Naija. Then ilega Mbaka as your model, onye who your model, your mentor. Give one no weke I like who BB Naija. But to your mentor, they watch BB Naija. My brother, won't you be disappointed in your mentor? That you can take again with spirit-filled man. It cannot help your spiritual life. It cannot help your spiritual life. Mentor, my brother, how will you feel that your mentor is seeing something as carnality? Your mentor na no image ya na-ekwu okwu Chukwu n'ime ụlọ Chineke agba ya ndị mmanụ anọkwa nga ahụ na-akụla ya aka na-ekwu. They were happy when he said it because they were surprised na Father Nwojele BB Naija. So call a spade a spade. I don't know how you understand this thing I'm saying now, but I must have to tell you the truth. Nde wegakwanụ m iwe na-awụ enwere a particular set of people eje we mi one ala and Bible say, touch not my anointed and do my prophets no harm. I will judge. Don't judge. You have no right to judge. Judge the man of God. Shall give me her right to judge the man of God. She God who only got judge you. Bible ahụ kwuru agị sị ha ụlọ akagburu n'elu ụwa akagbuola ya n'eluigwe. Ha ụlọ emere approve n'elu ụwa emere ya approve n'eluigwe. So anyị gbakọ aka shi BB Naija awụhụ ọjọọ ọwanye agbaka aka shi fada na ilega BB Naija ọwụhụ ọjọọ ịkwadoga ahụhụ ọjọọ aga eluigwe amara na shi ọnụmọnụ ọha ekwuola shi ha agharị mma eluigwe ga-eme ya approve eluigwe agaghị anya hụ jọji ga ya enwere ebe Bible kwuru shi anya jọji kwala shi we should not judge the children of God. Call hold, say the truth, and the truth shall set you free. So now JJ Nashi, ya be kwadi chole ga ya, hafuni ibe no na ya Chineke, ibe no na ya Chineke, awashi, ibe no ho na ya Chineke, onye mere ho ojo, anyị ga-agba shi mere ho ojo, n'ihi na Bible chi, anyị hụ na ho ojo, anyị kpọọ ya ho ojo. If you say the truth, you shame the devil. Gikwu ohe wejuokwu onye ahụ mega ha ọjọọ ya esetu aka ha ọjọọ ahụ omega kpọ ha ọjọọ anyị etemana ha ọjọọ powder korochi mebi ndị ga-esi anyị wu ndị Katọlik ọ fada Katọlik anyị ga-akwado anyị ga-echekwa ya maka ihu Katọlik olo ma gịcha ụmụ onye adoration amen and amen ọ fada anyị olo fada gị mee na ha ọjọọ kpụọ ya mmehie ya ihu ya echegharịa n'akwụkwọ nsọ. Enwere ndị Chineke techara mmanụ at a time they derailed mema ha ọjọọ. David is a man after God's heart, but o mere ha ọjọọ kwa eme ha ọjọọ ndị mmanụ akpọ achị eze mee ha ọjọọ egburu ekite gwa ya ụka. Ndị ebe ka anyị shi oke ejikwa na anọ n'ụyọ ewu amụọ bụ ahụ ekwu oke ekwukwa na anọghị nwata. So ha ọjọọ that thing is bad. We didn't expect such from him. Ha fukwara na ndị ka ọzọ achị political yes, but uke na offer plum offer anụna m eke mmechi anụna m ya story o ahụbe m anya mashi o like I cannot talk about this thing. Dagama ahụ the video confirm but I'm surprised some people are not say na doctor the video a doctor show Photoshop show uke na kena asho odumeje onye kwuru ha ahụ gbulaka na ebe niile enwuru ọkụ show odumeje kwuru ya. So onye na nyo ole ekwule ya ha ọjọọ. Let us say the truth at every given time, and that is the way this place will move forward. It will not be nice for us. And then the Bible say no judge, don't judge, that judgment is for God. Don't judge or don't condemn a man of my brother. Read your Bible very well. Bible should say the truth, and the truth shall set you free. And when my Bible enwere ebe ọwa ịga George nwo enwere ebe ịga George okay ma onye pastor or onye fada were egbe na-agba mma na onye ahụ nwụọ ị ga-asị anyị don't judge him that a God she have full ya judgment chee ya kpa ahụ. If you can
hold him accountable for shooting somebody. You can still hold him accountable if he digresses from what he teaches the church. You say, hey, Father, Abake Bararema. Eben Baka no na, he will be regretting, I'm telling you. Okay, regret him made such an utterance. All of these things happens for a reason. Before you quote that in Eligwe mena yo den shoge kuya, keji may expose some certain things. Mekwananya amara hendani kweshere emara. Or divine show kuru that thing. Ocho jare kwano ma breezy kuobo a anya hu sha fada ja asu trouser breezy kuobo a anya hu kwano shi anya hu oturu okuko mara kpori so umunne m onye akwadokwala ha ọjọọ onye hụrụ ha ọjọọ ya kpọọ ya ha ọjọọ ekwuchana m ya ayọkwanna m aha m ka ọkwa ha ọwụ Mazi Uchehara Prince Chima the counselor that Owerri pikin ekwuola my own opinion. I don't know how you see it mana this is my own opinion. Call a spade a spade. Kpọọ ha ọjọọ ha ọjọọ kpọọ ha ọjọọ ha ọjọọ ọrịmma Ogechi Edmond Ishimiri onye ahụ understand. Collins Mozie Eshe why debating about Mbaka? Mbaka is no more Mbaka, he is now Alhaji Mbaka. Asha Edwin Eshe accurate. Chimamanda Chiboy good news. She should tell them the bitter truth. If they like, let them hit their head on the wall. Orema Collins Mozie, you are making points, bro. Orema ndewo. Orema ndewo. Stella Man Ishi, he controls evil 419 spirit. He will end up in hell. Kambasishi, so what became watching BB Naija. Ejila melele, but I know those things. I'm on internet 247. So Ebuka, I know him very well. As a good presenter. Orema Kambasishi, so Orema Florence Nkechi, she call a spade a spade. Simple. Henry Chinedu, are you driving and watching? Ndewo. Chimamanda Chiboy, good news. Thank you, my brother, for this Bible. They have made it look more confusing to us because you don't know which verse of the Bible to follow. Thank you, Chimamanda Chiboy. Osha Edwin Mbaka defiled the priesthood long time ago. Chidera Chukwu Mekishi, thank you so much, my brother. Mommy Joy Alexander Ndewo. Henry Igwe Chinedu Ishishi Treviso Italy Elegant Chibike Madu Ndewo. Jonathan Mampasi Ebo Muche Owerri Pikin, thank you, you have said it all. Florence Nketishi, don't mind them. Our people have gone blindly beyond the imaginations. My angel and Mbaka is coming out for Big Brother 2021. Chimamanda Chiboy, good news. Owerri Pikin, you even you even more pastor than them because you said the tutorial became mad. Why him but loan me onye my brother, you will live long. Amen. Osta live you are right, brother. Comrade Kevin Ishi, Judas Mbaka is a criminal. We already know long time before now. Arema umune Chineke jiri chọọ ma achọ 4G4 ofo ala for mbọchị nta anyị achọkwanụ na Owerri nchi ebe ka m ga-achịkọ ya na home anyị Makoola ga akụkọ keta ewu Monde ahịa nkwọ abalị 7 ka ọnwa 9 afọ 2020. Mekele onye ukwu kele onye nta ma ndị kpọrọ oku ma ndị deba anụ oji ma ndị gere ntị ndị edebatafu oji nwe mana anọghị ebe ahụ nwe nọ egige anyị nta asị m Chineke jike niile gọzie nnu nna na nwa na mmụọ nsọ chebrinu mechile mmụọ ga-akwụkwọ 11:20 a.m. every day. Ma home anyị Makoola gị akụkọ eji abịa. Aha m ka ụkwa ha wo Mazi Uchehara Prince Chima the counselor ashimbiarila onye ukwu marịla onye nta mma n'ọwụrala onye hụrụ here mma ya mee ya onye hụkwara here mma ya kwuo ya n'ihi na ndị bekee anyị si ahụ eji emechiri emeji eji akpọ ya nwa mma ụzọ makwanụ mma gaa ya ugboro abụọ nwụrụ akpọmakwanụ ụtọ ekwoma ya ekwoma ọkpa oshiarị nwụrụ akpọmụtọ ekwoma ya ekwoma ọkpa oshiarị so enwekwa here na birthday shout out ọwụ advert ọwụkwanụ announcement ị chọrọ ime anything any of such chọkwana ịsọpọtụ program ogechi this boy I like chana m he imega akpọgbusa chana m achọrọ m ịkwado gị ma enyere na gị aka mara ị ga-achịsa aka ka ijikwa na-atụ ndụ mmanụ
ijikwa na-amị ga aka ọnụ ma ijikwa na-akwado studio gị we'll still welcome it and the God will also bless you. So ya reela onye ukwu mma reela onye nta mma ya reela onye ukwu mma reela onye nta mma ọ na-wee chile anyị arụ 11:20 AM ma m ga-abịachikwa na ọgbọ akụkọ anyị abịakọ akụkọ ndị ka echi. Martins Uzoma Okoro echi Biafra restoration is here now. Amen. Comrade Kelvin echi, maybe God wants to tell him who will be the winner of BB Naija this year. Agịkara ka ahụ. Hey. Alright, ma bye no echile anyị arụ. Oje adọkwala gị. Oriental Brothers International. Nwanne onye ara egeji ya. Ụjọ dụkwala gị onye ọma mma na-eji egbu ya n'ụwa. Ụjọ dụkwala gị onye ọma mma na-eji egbu ya. Oriental Brothers International. Doctors and Warriors. Ekelekela Florence Nkechi. Nakwa Martin Uzoma Okoro. Nwoke Kevin ọnọkwa dị ya. O were bikini ekwuola ya. Ụya dụkwala gị onye ọma mma na-eji egbu ya. Ndị nọ na Travis ekwuola ya. Ụja dụkwala gị onye ọma mma na-eji egbu ya. Onye ya chi ya kwa uche ejiri anụla ya.
ekwela ekwo. Leya amaya ekwela ekwo. Omo nwa ekwela o. Oga dukla ba ya ba na le bebia o. Oh wale le le le. Oh wale le le le. Oh wale.